Ndewo ụmụ Igbo ndị na-ege ntị, anyị ji obiọma na-anabata unu n'oge ndị Igbo na uhuruchi taa maọbụ na mgbede maọbụ n'ụtụtụ ebe ọwụ na-esi wee na-anụ olu anyị. Anyị na-ekene gị na-asị gị ị ga-adị ka echi maka na echi anaghị agwụ agwụ. O wee bụrụ ya ka anyị bịa n'ụbọchị nke taata ka anyị nwee ike nọkọrịa. Na mbụ, ana m ekene onye ọbụla na-asị onye ọbụla na ọnwa ọhụrụ a ga-ebutere anyị ogologo ndụ na ahụ isi ike. Ọ ga-ebutere anyị ihe akụ akụ na ihe enwe ihe niile anyị na-ayọ n'aka Chukwu okike abịa ma ihe dị mma ọ ga-erute anyị nso. Mgbe na-ayọzi onye ọbụla na-ege anyị ntị n'ihe a na-emewu ihe ndị Igbo, ọwụ na ị na-ege anyị ntị, biko biko gbaa mbọ hụ na ị gbasara ozi a ka ozi a nwee ike ruo ebe niile ụwa sọtụrụ. Ọwụ na imeghị ihe ọ pụtara wụ na ị na-agba ana Igbo mgba ka ọ hapụ ịdị mma, na ọ dị mma na anyị na-eme ihe anyị na-eme ka ndị Igbo, maka ndị Igbo bụ ndị amaara nke ọfụma na anyị na-eme ihe anyị na-emesie ike. O wee bụrụ ya, ana m asị ka anyị nwee ike gbasa ozi ya, ka anyị nwee ike bido, maka na ọ bụrụ na agbasaghị ya ọ nwere otu ọ dị, gbasaa na ya ka anyị nwee ike bido. Ana m eche unu, ọ nwere ndị nọ n'ebe a na-echekwa ka unu nwee ike gbasa ya bụ ozi nke ndị oyibo na-akpọ share. Biko gbasa ka anyị nwee ike bido. Gbasaa ya ka ọ dịkwana ka ihe ndị Igbo. Ọzikwanụ m ụnụ achọrọ ka anyị mee ka ọ wụrụ Yoruba TV o Hausa TV, ọ ga-ahụ mmadụ one ga na-ene anyị anya. Ọkwa na ụnụ chọrọ ka ọ wụrụ ihe ndị Igbo, na ọwụ Igbo ka anyị na-asụ ebe a, ụnụ agbasa ya. Ụnụ chọwa ka anyị sụọ oyibo, ememi ya sụọ oyibo, onweghị ya abịa m ihe. Ọwụrụ ụnụ chọrọ ka ọ dị mma, gbasaa ya ka o ruo ebe ụwa sọtụrụ. Ndewo na daalụ. Eweburu ya ka anyị gaa n'ihu kene ndị ụmụnna anyị ndị na-edeta ozi ebe a. Champion man anyị na-ekene gị, na-ekene Hilary Ọfọzọba, nnukwute nwanne anyị. Anyị na-ekene Maazị Malaki Ifeanyị Chukwu, anyị na-ekene Obi God Udokamma, anyị na-ekenekwa Chinos Wonder Ogidi, anyị na-ekenekwa nwanne anyị Kene Chukwu, anyị na-ekenekwa nwanne anyị Chiamaka, na-ekenekwa nwanne anyị Ada King Anita ihe anyị Chukwu, na-ekenekwa Sunday, na-ekenekwa nwanne anyị Betty S, na-ekenekwa nwanne anyị Itesi Osta. Biko na-agbasa nya ozi. Ana m ene anya ebe a na-agbasa, nwebeghị ndị mmadụ agbasa na, mana ọ dịzị ka anyị achọghị ka anyị were asụsụ Igbo mewe nya ihe, ọwụ ka anyị kpọtawa ma ndị ọzọ ka ha soro anyị mewe nya ihe. Biko ka anyị gbasa anya ozi ka ọ gaa ka ọ dịkwa nke ihe a na-eme. Ndewo nwanne anyị David Yu Ọbasi, anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Ewe na-ayọkwazi onye ọbụla chọrọ isonyere anyị mgbe eji esonye ọmagbuo onwe ewu. Ọwụ na ị chọrọ iso na studio, ị ga-agba mbọ hụ na ị gbasara nyawa ozi. Ọwụ na ị gbasara nyawa ozi, anyị ga-anabata gị n'ebe studio.
maka anyị kwenyere na ọwụ na ị na-akwado ihe Igbo na-eme ị ga-eso gbasaa ya. Ọwụ na ị gbasaghị ya anyị agaghị anabata gị. Otu a nka iwu anyị dị, anyị anaghị agbanwe. Ndewo. Anyị na-ekenekwa nwanne anyị Frank Azodo, na-ekenekwa Ogechukwu Philip Ikekwesi, na-ekenekwa nwanne anyị Awa Kindness, na-ekenekwa Ebube dị mma Ebube, na-ekenekwa Chiedozie Oji na nwanne anyị Patan Chizi. Anyị na-ekenekwa Ugochi Ogweze, na-ekenekwa Lili Agboọgụ na ụmụnne anyị ndị ọzọkwa na-esonyere anyị. O wee bụrụ ya, anyị ga dịka anyị ka ụmụnne anyị na-agba mbọ na-ahụ na ha mere ihe anyị kwuru, anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche. Dịka ha na-eme ya, anyị ga-agbakwa mbọ na-gbapụ ya ọsọ n'ihe anyị ji n'ụbọchị nke taata. Ọwụ na ị na-anya n'ihu akwụkwọ, ị ga-ahụ ihe anyị dere ebe ahụ. Ọwụ n'oge ndị Igbo ka anyị nọ n'Igbo TV. Ọkwanụ nwa nwanne gị nwoke Izuchukwu ka ị na-anụ onu ya. Ị nwekwara ike kpọọ m Igbo TV, nke ọwụ na ịkpọrọ m dị mma. Ọ nwanne gị onye na-eme ịtabiri inyetụ tabiri onye tụrụ ụmụnne ka anyị wụ. Dịka anyị na-aga n'ihu, na-ekenekwa nwanne anyị Ifeanyị Ebem, na-ekenekwa Ejisi, na-ekenekwa Felix Manja, na-ekenekwa Ijelovume, na-ekenekwa Chinenye Steven Obi, na-ekenekwa nwanne anyị Chiriebere Eze, na-ekenekwa CS Chizi, na-ekenekwa Ada Chichi Jesus na Joseph Eze, na-ekenekwa nwanne anyị Joe Opiwa, anyị na-ekene n'ụzọ pụrụ iche, nakwa Ada Zion Okereke. Daalụ rie nne. Dịka ị na-esonyere anyị, biko pịa aka gbasawa ya ozi, ma ị nọ na ọwụ na ihe a na-akpọ personal one, ma ọwụ n'ebe grup ị nọ, ọwụ na pages na-agbasa ya ozi ka ozi nwee ike na-enwe gịnị na-aga. Ndị ka anyị na-abịa ebe a, ọwụ sọsọ ikwu maka ihe anyị ji wee bịa ya. Anyị na-abịa, anyị na-ahụkọta onwe anyị. Ọ bụrụ onye na-amaghị otu esi asụ Igbo, ma ọwụ na o nwere otu o si mee, ị na-ege na-ahụ ụta isi wee na-eme, ọ ga-enyere gị aka n'ụzọ pụrụ iche. Ọwụ sọsọ ya ndị detegoro anyị akwụkwọ maka ihe omume anyị na-eme, otu o si emetụ ndụ ha buru ibu. Ọwụ ya bụ ihe mere ihe niile anyị nwere anyị ahapịasị ka anyị bịa na-etinye ọnụ n'okwu maka ihe enwe n'ụbọchị nke taata. Anyị na-agakwa n'ihu na-ekenekwa ụmụnne anyị Chioma Joe, Lizzie Agboọgụ, Destiny Obadang, na-ekenekwa Ilechukwu Oge Divine, Samuel Nwiwu, dara nwanne anyị Samuel Nwiwu, na-ekenekwa Sunday na Divi Kamara Sharon, na-ekenekwa James Ugonna, Chukwu Stephanie Liz. Anyị na-ekene n'ụzọ pụrụ iche, na-asị unu ka Chukwu nwee ike na-agọzi unu n'ụzọ pụrụ iche. Dịka anyị na-aga n'ihu, dịka m si kwuo na mbụ, ị na-anya n'efere mba ụwa, ị ga-ahụ isiokwu anyị ji were bịa n'ụbọchị nke taa. Kedu isiokwu ahụ anyị ji bịa n'ụbọchị nke taa? A na-eme n'ezianya na ụfọdụ ezinụlọ, ọ bụrụ na nwaanyị mụọ nwa nke mbụ, mụọ nke atọ, mụọ nke anọ, mụọ nke ise, o nwere ike nwụkwọ nke isii, ha ncha niile bụrụ nwaanyị. A na-enwe nsogbu. Ụfọdụ achụọ nwaanyị, ụfọdụ a na-enwe nsogbu. Ọwụzie na anọkọtara nwoke nwụkwuzie, ọwụ na ọ mụtaghị nwoke tupu ọ nwụọ, ọ wụrụ nnukwute nsogbu. Ihe na-eme buru ibu. Ọya ka anyị ji necha anya sị na anyị ga-atụnye nyawo okwu ọnụ n'ụbọchị nke taata, ka anyị mara ebe nyawo nsogbu dị, wee makwa n'otu anyị ga-esi were kwa nyawo onye ukwu wara. Ndewonu. Dịka anyị na-eche ka ụmụnne anyị bịazuo, anyị na-ekene Bright Best, Grace Chukwu, Frank Obinna Ogboọgụ, Messi, na-ekenekwa nwanne anyị Patrick Akude na Christian Ugwu, Ogonna Eugenia. Anyị na-ekenekwa Lily Agboọgụ. Ọwụ na ka m gwukwe ọzọ, ọwụ na ị chọrọ isonyere anyị n'ebe ahụ a na-akpọ comment section, ije ebe ahụ pịa aka ebe ahụ, ị ga-ahụ ebe ndị oyibo kpọrọ Simo. Ịgbada gụọ usoro anyị dere ebe ahụ, ị ga-ahụ ebe tiri ya na-akpọ link. Ị ga ebe ahụ pịa aka, ị nwee ike soro anyị nke ọma. Ndewonu. Ewewụrụ ya, anyị ga-aga n'ihu wee bido nyawo ihe maka buruko n'obi tupu isonyere anyị. Nke mbụ bụ na ị ga-ebu ụzọ gbasa nyawo ozi. Nke abụọ,
ị ga-agbani hụ na ebe ị nọ na mkpọtụ anaghị eme ebe ahụ, ị ma nọrọ ọfụma, ọ gbakwa na ahụ efere gbara ọtọ were bịa maka ịbịa ya ha anabata gị. Ihe ndị awụ ihe ndị ị kwesịrị ịma. Ọ bụrụ na ị pụtakwa ọkwa Igbo ka ị ya asụ, mana ọkwa na itinye obere bekee, nsogbu adịghị, anyị ga-anagide gị. O wee bụrụ ya, anyị ga-aga n'ihu wee burugodo ụzọ. Anyị sị na anyị ga-eburu ụzọ kpọbata ada anyị nwaanyị, nwanne anyị Ada ama m na edugo njikere ịpụta ebe a ka anyị na gị na-abụ nwee ike kpaa nkata anyị ji n'ụbọchị nke taata. Ndewo. Ndewo, odogwu, daalụ. Daalụ. O ka ime n'ụbọchị nke taata? Ndokwa m mma, gị nwakwanụ? Anyị dị nnọọ mma. Ana m ekene Chineke nnọọ. Ọ na-eme oge ọbụla nchọ ka nsonye asị na ebe niile ejuna. Ndewo. Gaa n'ihu gwa anyị onye ebe ewu na ebe isi akpụ. Ahụkwa m onye Anambra, onye ọzọ ụbụrụ. Ndewo, nwanne Ijele. Ndewo. Mana esi m Europe akpọ. Ndewo. Ebe na Europe? Estonia. Ndewo. Daalụ. Daalụ. Ị na-anya ịhụgwonu isiokwu anyị ji n'ụbọchị nke taata. Okwu awụ ihe na ọ na-ebute esemokwu n'ezinụlọ dị iche iche. Mgbe ụfọdụ nwoke nụọ nwaanyị, nwunye mụọ nke mbụ, mụọ nke abụọ, mụọ nke atọ, mụchaa ihe niile ya ma mụtaghị nwoke, a na-ewere ya na-ebuso nwaanyị agha. Ajụjụ nke izizi m ga-ebu ụzọ jụọ na mgbede awụ, kedu ihe iche kpatara ya? Ihe m na-eche kpatara ya awụ na m aghọtaghọ n'obi nke m, aghọtaghọ kpatara ya. Maka na nke mbụ bụ na ọ ife nwoke nyere nwaanyị ka o ya ewepụtara ya. Nwaanyị aha akpụ nwa, ụnụ na-abụ ife iweje nye nyakwa ka o wolu nye so afụghọ m ife ime chakachaka do na ya ma ọ bụ ife iwe do na ya. Nwoke dị otu a ife o kwesịrị ime n'owu oluo oweru nwayọọ kpọdebe nwunye ya. Ọwụkwọ na ha ya ejefu dibịa bekee, o jee akọwalụ ha amalụ usoro ntu esi nwee ike isi wee mee ka nwoke wee dabaghị. So afọ m ife iwe ọkụ dị na kama na ịma na ife na-ebutekwa ya mgbe ụfọdụ ụwụ na aka iwu ndị Igbo ji wee ịmago ife gbasara nwoke a, onye ya anọchi anya m, onye ya aza afa m, akụnụba a na-akpakọnyọ, onye ya eri ọmkpacha ka ndị ilo lie. Ife ndị ahụ ụmụnna na-esokwa ebute, maka na inekwa anya na omenala Igbo ụfọdụ, otu omenala si eso nwaanyị a enweghị nwoke ọdụ mma. Iwe wekwa na agụ na ana m asụ dialect ma ana m asụ ọzọ so ọdụghọ mma. Nya o siwulu ihe nwanụ sigbuo nkakwa ma ntụ ha si ekwuye ọdụghọ mma. Abịakwa ha na n'ezinụlọ nwaanyị enweghị nwoke, ịfụ ụmụnna etinyebe anya ha ebe ahụ achọba ntụ ya esi wee wepụ nwoke bi n'ụlọ ka e wee kparụ. Ife ndị anụnwa na-ebute ife mgbakasị ya ahụ. Mana ọ bụrụ na abịa na omenala Igbo na o nwere ka esi wee tinye na inweghogodi nwoke ma ọ na inwere nwoke ma na inweghị na onweghị onye ya enye go nwaanyị nsogbu na achọ dịghị na aya afọ. Ife ndị aya dị na mkasị ahụ aya adụdị ya nwa nke ọbụla Chukwu nyere, maka onye Chukwu nyere nwa onye ekene Chukwu. Ọ dịghị izi, o nwere ndị nọ na-eti isi na-etikasị ka enweta ma enwetaghị nwa. Ọ bụrụ na enwere ike idozi omenala na-akwado ọbụgodi na onye ọgụ na ọ mụtaghị nwoke, onye na-ahapụrụ ya ife oke nke dụrụ ya
ọ nyere m ife mgbakasị ahụ ya adụdụ wụrụ nyawu n'uche onye adịghọkwa njọ na nghọta nke m. Ndewo, ọsịsa gị amaka. O wee bụrụ ya, tupu ya gaa n'ihu ka anyị gbọbatakwa nwoke nọrọkwa ebe ị nọ ka o tinye ọnụ na ya okwu. Nwanne ya nwoke Bright Bed, ị nwere ike igbu ite ọkụ ebe ahụ ka anyị na-ahụ ihe biko. Igbo mma mmanụ. Ndewo. Ya, o teela ezigbo anya m chọwara isonye. Ị bịara ọla m sị ka m sonye ọwụkwara na ya ihe mere n'ụwa na dịka ihe anti Ada kwuru. Ịma na ị ga-ebu ụzọ gwa ya ebe onye ebe si agbọ. Aha m wụ Bright Ikedichi. Awụkwanụ m onye Abia steeti, awụ m onye Akwete. So esikwara m na Mandela, anọrọ m na Mandela iri afọ na abụọ. Ndewo, nọ na Mandela. South Africa. Ya, South Africa. South Africa. Onwe ndị na-amaghị, onwe ndị na-eme ha bụ ha si na be Eliza. Anyị nwa ebe ọ mana ụmụ ụta m kpọkwara be Mandela, onwe ndị na-ahụtakwa ahụ be Mandela. Onye njikọwa asị akọwaruo egewaruo. Ya, awụ m onye Akwete, ọkwa East Local Government Area of Abia State. Ndewo nwoke ọma. Ka m jụọ ajụjụ m chọrọ ịjụ. Ịnụgo ihe nwaanyị sara. A na-eme elu nwaanyị ọwụ na nwaanyị amụtaghị nwa. Nke anyị ma ọfụma na ọwụ ihe nwoke nyere nwaanyị ka ọ na-eweghachite. Nka na ụzụ egosigo na ọwụ eziokwu. Mana ọ wụzie na nwaanyị amụtaghị nwoke, adụzie ka na-ejizi ewe na-eme ihe eji wee na-ehicha unu. Ọ wee wụrụ ajụ chọrọ ịjụ wee wụrụ tupu m aga n'ihu, ịnụgo nwaanyị? Alụgo nwaanyị, mụtakwa nwa. Ndewo. Ha nọ dị ebe a sefụ, ha nọ here. Ndewo. Ọ wụrụ na o nwere nwanne gị nwoke nụrụ nwaanyị, ọ mụtaghị nwa nwaanyị, kedu ndụmọdụ ị nwere ịgwa ya? Ịma oge before mechi be anyị pụọ, ewekwara m ya otu aha na-eji emebe anyị asị na nwoke owe ihe niile, onye ọbụla na-amụtaghị nwoke ọ nweghị ihe onye ahụ ji. Beti mgbe m jiri bịa pụta bịa hụ na otu o jidere ebe a and na mba ụwa ndị ọzọ awụghị otu o jidere be anyị. Nwa wụ nwa, onwe ndị ji ego na-achọ ma ọ wụ nwoke o ma ọ wụ nwaanyị o, ha enweghị. Then ndị nwetakwara na-enwe a na-adọzi na ọwụ achọrọ nwoke na-achọghị nwaanyị. Beti ọ bụrụ na nwoke Chineke nye ezinụlọ nwa di na nwaanyị, azụọ nwaanyị ahụ ọfụma. Enwere ụmụ nwaanyị wu ugwu ji ụlọ. Beti ihe a wụ nghọghete ndị nna anyị ha na-amahụ. Mgbe ụfọdụ asị na bikos na nwaanyị na-agaghị ejinye ya skuulu ka ọ gaa skuulu. Ha echefuokwanụ na enwere ụmụ nwaanyị na ọha ji ụlọ. Dịka ihe ihe na-akọwa nwanne anyị Bright wụ na maka ọpụpụ ịpụgoro o mene ịghọta ihe ọ ga-eme na ị nọ n'ụlọ, ị gaghị ịghọta ihe ụta. Yes, ezigbote ya ọkwa n'eziokwu. So ọ na-emekwanụ dịka program a na Igbo TV wepụtara, mba ụwa niile na-ahụ ya, ma ndị nọ n'ụlọ. Dịka a na-eme program a na-ekwuwe ya, ndị nọkwa n'ụlọ ga-ebidokwa ịdị na-aghọta ihe anyị nwa na-apụọla mba na-aghọtala and n'otu anyị jiri hụta ya and ọkwa n'eziokwu n'otu o kwesịrị iji adị. So otu ezinụlọ m nọ na, ọ bụrụ na nwanne m nwoke Chineke na-agaghị eme ebere, nwanne m nwoke anwụọ, ọ bụrụ na ọ mụtara sọsọ ụmụ nwaanyị, o nweghị ihe ga-eme ka m gbachi nkịtị na ka aga megide ụmụ nwanne m nwoke bikọs na ọwụ ụmụ nwaanyị, ọ na nwanne m nwoke amụtahụ nwoke
ka echi otu ahụ megide ezinụlọ ya ọ ka ewepụ aha ya agaghị m ekwe ka ọ dị like that. M ga-alụ ọgụ ahụ wee nwee ike. Ị gaghị ekwenye ebe a ga-asị ka a ga were ihe nwanne gị nwoke nwere n'ihi na ọ nweghị nwoke. Yes, because nwa bụ nwa. Ana m abịa na-akọwa naanị ya niile na ihe nweta ya niile na a ga-ahapụrụ ụmụ ya nke nwaanyị. Ọ ị na-akọwa ma ụmụ ya o ma nwunye ya o ihe ahụ niile ọha nwanwe ya. Mana ị na-anya na n'ala Igbo be anyị n'ụbọchị nke tata, ọnwụ na otu a na-esi ekwu na ọnwụ na otu a ka ọ dị, ịma na anyị agaghị ịbịa n'ụbọchị nke taa, maka na ihe mere anyị ji bịa bụ na ndị mmadụ na-eweta mkpesa a. Onye di ya nwụrụ o nwetaghị ọmụtaghị nwoke tupu ọ nwụọ, nwanne di ya esi ebe o si bịa pụkọrọ ya ihe niile narịa gbawa ya aka narịa ihe ndị ahụ ihe na-eme. Ị na-anya ihe anyị kwuru n'ụbọchị nke gara aga ya ụnyaahụ ọ maka gbasara ụka na omenala. Ndị na-eme ihe ahụ ndị omenala, ndị na-eme ihe ahụ ndị ụka, ọwụ sọsọ ndị ha na mmadụ niile ụka arụrụ ala. Ọ na-ewe ụka arụrụ ala a na-ekwu okwu ya. O wee bụrụ enwere ajụ ọzọ m chọrọ ịjụ gị. Ọ bụrụ na o nwere ebe ịma n'obodo unu emegworo dịka mmadụ megworo mmadụ dịka ihe a m kwuru na famili nge amụrụ m amụ before amụta m mụta ọkpara nne m. Mgbe anyị na-etolite o nwere akụkọ mma m kọrọ anyị because after mpa m lụchara mma m buru ụzọ mụta nwaanyị na nke mbụ, mụta nwaanyị na nke ugboro abụọ. Ụmụnne mpa m ebidolo chịwa mma m ọgụ chọwa ịchụla ya, to the extent na ha mechara menwe ya nshi. Mama bido dawa ọrịa, o nweghị ụlọ ekpere ọ ụlọ chọọchị mma m na-aga ahụ ebe ọ na-ekpe ekpere ka Chineke gọzie ya with nwa nwoke. So as time go ka oge ji bịa na-aga, Chineke mee ebere. After mma m mụchara ụmụ nwaanyị abụọ, mama bịa mụta ọkpara nne m, mụta mụa. Anyị dịzi ụmụ nwoke anọ because ụmụnne mpa m bịara because mpa m bịara n'ụtọ ụlọ ị na-nweta etu obere ihe. So ha na-achọ ịgbawa mma m aka nakọrọ ya ihe ndị ahụ niile nwa nwoke. Bete ka Chineke jiri bịa gọzie mma m, ya bịa mụtazie mụta ụmụ nwoke anọ. Anyị dị ụmụ nwoke anọ na ụmụ nwaanyị atọ. Then ndị ụmụnne mpa m ahụ kwa dị against mma m ahụ na ọmụta ahụ ụmụ nwoke. Abịazie sọgbuwezie ya, achọzi ụzọ ha ga-eji gbuchie ụmụ nwoke ahụ ọ mụtara. Mma m eduruzie anyị niile gbara ọsọ gbala ụlọ ha. Ọ sị n'ụlọ mma m ha ka anyị jiri too. So omenala Igbo anyị jọrọ njọ, jọgbuo onwe ya. So ka anyị and oge abịala mgbe a ga-eji ka e were bido chenjiwe ihe ndị ahụ niile. Because dịka program Igbo TV wepụtara ndị pụrụ apụ ahụ ka eji eme things na mba ndị ọzọ, hụ ka eji emekwanụ things ebe a mụrụ anyị na ebe anyị si pụta, ọ dịghị mma. And o sokwa na one of nsogbu anyị na-enwe n'ala Igbo because a lot of ụmụ Igbo achụpụ nọ na mba nọ na-eme ọfụma. Ha chete otu ejiri tritie ha na otu ejiri kpasị ha agwa. Ịlọta ala Igbo ọ iwere ihe ọma webatawa ala Igbo a na-ara ha ahụ. So program Igbo TV a na wetara, ama m na mba ụwa na-anụ olu m, ma ndị nọ ụlọ be anyị ha na-anụ olu m. Nwaanyị wụ nwa, nwoke wụ nwa. Ihe niile achọga wụ gịnị? Ọganihu ezinụlọ. Enwere ụmụ nwaanyị wụ ha ji pila ụlọ ha na be anyị. Enwere ụmụ nwaanyị gụrụ akwụkwọ, enwere ụmụ nwaanyị na-eme ọfụma na-arụ ọrụ, enwere ụmụ nwaanyị bara uru karịa ụmụ nwoke, enwere ụmụ nwaanyị bara uru karịa ndị ọkpara. Nwa wụ nwa, ọ Chineke na-enye nwa, Chineke na-agọzi mmadụ. So oge erule mgbe ndị be anyị ga-eji ghọtawa na nwa wụ nwa, ma ọ wụ nwoke ma ọ wụ nwaanyị, as long as na ọ wụ nwa, nwa wụ nwa. Even though self nwa ahụ na-ezughị oke, kasị na onye ahụ na o nwere ka ahụ jere rụọ onye ahụ. Chineke na-agọzi onye ahụ rụrụ
mee onye ahụ rụrụ ewe ha family. So ọwụhụ ma ọ bụ nwoke o ma ọ bụ nwaanyị nwa bụ nwa. Ụta anti Ada nọ n'Europe dị ya now. O nwere ike ọbụra anti Ada wụ the pillar ndị ụlọ ha ji. Na family anti Ada enwere ụmụ nwoke. Beta anti Ada na-eme ọfụma karịa ụmụ nwoke ahụ. Anti Ada ọya zụgo ụmụ nwoke ahụ. Anti Ada ọya ihe ikuku nwanne anyị nwoke apụọ na mana ọ ga-abaghachite back maka ihe ọ na-ekwu dị ezigbote mkpa. Ihe m chọrọ ikwu mgbe ahụ m na-asị ya chere o nwere ndị jụrụ ajụ, o nwere ndị chọrọ isonye anyị na-asị otu a ga-esi sonye. Biko ị gaa n'ebe ndị oyibo na-akpọ comment section, ị ga-ahụ ibe dere ihe. Ịpịa aka ị ga-ahụ obodo ha ncha niile nke ndị oyibo na-akpọ see more. Ịpịa aka ebe ahụ ịgbada o nwere ibe dere usoro ị ga-aga tupu ịpịnye aka. Ya ị ga ebe ahụ ị nwere ike sonyere anyị. Ka anyị gaa n'ihu na ihe nkata anyị nwere. Nwanne anyị nwaanyị Ada azaghị amaka, anyị hụkwara n'ihe nwanne anyị Bright zara. Biko ọ bụrụ na ị nụrụ di otu ị nụrụ di, ọ bụrụ na ị mụtaghị nwaanyị nwoke, di gị asị gị na ị na-anya na ya na-achọ ịnụ nwaanyị ọzọ ka o wee mụtara ya nwoke, kedu okwu ị nwere ịgwa nwoke a? Ịma na ahụjụ gị ọmaka kama na ịma na ụdị ahụjụ anụnwa bụ ahụjụ wee jụọ nwaanyị ịma na itinye na ya mkpụrụ obi ahụjụrụ agbawa obi dị ife a maka na ụmụ nwaanyị ya anụ di ọ chọọ ka anụ kpokwe ya nwaanyị. Mana ife dị ebe ahụ wụ na dịka onye Igbo nwafọ, ọ bụrụ na onye nke ahụ ọ ya anụta n'ọnya ya enye nwoke maka ụmụnna ịbatanụ enye nya nkwadonu oje kpọta anụ ọkpọta onye nke ahụ ọmụwu nnukwu mamanụ nyanwa na-esonye ọmụta nwa anyị nchanụ ọkwado ofu ala ha ji ka anyị na-achịgbu efi maka otu afọ nwoke ka a na-agba mbọ ka enwetanụ a na-eme ka azọdo afọ otu nwoke. Ya na ife dị ebe ahụ na m afụghị afọ m ife okwu dị ebe ahụ. Nke mbụ kwa na ọ bụrụ na nwaanyị n'anya fụ na ahọ ya na ọgbagoro na asị ka enebezie anya ka a marụ na ya amụta, enwere ike maka ịma na o nwere afọ nwaanyị ya awụọ dị marụ na ife anụnwa na o nwere ike ọma nkwezime ehe kwadoro enye nkwado. Ife dị ebe ahụ wụ na nke nwoke ka ọ dụrụziri ntu o si emezi ụmụ nwaanyị na-abụọ ọ hapụrụ n'ụlọ maka o nweziri nwoke wu ọkpọbatazie nke abụọ ọ mụtara ya nwoke ịfụzie ya ọrụ agụ, ọ fụzie nke mbụ ọ dị akọnya zọgbue nyawa ife adụ ọdụ mma. Mana ọ bụrụ na ana m abịa ịzara nyawa ajụjụ ọfụma maka na cheta ihe anyị kwuru mbụ ọwa amataghị maka ọwụ na nke nwoke matara na ọwụghị nke nwaanyị bụ ihe na-eme amụta nwoke, ọ gaghị asị ka ya ga nwa nwaanyị ọzọ. Onye asị na mana ọ bụrụ na ọdụzi na ntu na afọ ọzi ka emere na afọ ọzi ka esi akwa onye ukwu walụ asị ka emezie ntu mmanụ maka na ife a na-azọkwa n'ụwa afa nwoke maka na ọ bụrụ na nwoke ịma na o nwere otu okwu nne m na-ekwu, nne m asịghị na anya nwa ọkụkọ na-echedo akwe mmanwụ na ogbenye na-ata amụ nsu ebe ọ bụ na m amụtaghọ mma akwado enu ya jee nụta onye ya amụta nwoke maka na ọ bụrụ na achọ nwoke a afụghọ ụmụnna ya enye m ọsọ. Mana ọ bụrụ na nke nwaanyị nke ịbụọ bata ọmụta nwoke ahụ na be di m ekpochiri m gangam onwe ebe onye na-abata n'agbanyeghị na ọhụkwa mmụọ mụtarụ ịghọtago so onye ka m na-eji wee nye nkwado si ya gaa n'ihu. Mana ife ebe okwu na ụka ya anọ wee bidozie ewu nọ nke nwaanyị batazie mụta nwoke ahụ ọfụzie m ọ dị ya ka ọfụla enwe ọcha ebe ahụ ka okwu ya anọ wee pụtụ maka ihe enye m ugwu doro m dịka isi ndewo dịka isi nwaanyị. Okwu gị amaka
ka nọrọkwa anyị ka ga-akpọbata ọzọ ka anyị nwee ike kpọbata nwanne anyị nwoke na nwanne anyị nwaanyị Chinenye. Nwanne anyị Obinna. Igbo TV a na-ekenekwa. Daalụ nwoke ọma, gaa n'ihu gwa ndị Igbo na-ege ntị onye iwu. Ndewo onye ọbụla na-ege ntị n'Igbo TV. Ndewo. Afa m bụ Obinna Ogbuọgụ. Abụ m onye Ọnịcha. Azụa m n'Ogidi. Maka na etu azụ m n'Ogidi, enwe m ife ndị Igbo na-akpọ respect rinne n'obodo Zulum. Anọ m na mba Germany. Ndewo, aga m ajụ gị ajụjụ. Chetakwa afọ m na ị gụrụ nyawu ihe usoro tupu ịbata. Ịbata ha tupu aha gị o weziri ajụ m ga-ajụ onwekwu ihe ị chọrọ ịtụkwasị n'elu ya, ị gaa n'elu tụkwasị. Ịnụgwu ihe nwanne anyị nwaanyị Ada kwuru, ihe ọ na ị gere ntị na mgbe anyị bidoro, o nwere ihe o kwutere okwu ya, mmadụ onwe m kwutere okwu ya. Ịmụta nwoke na ịmụta nwaanyị awụghị nwaanyị ka o si n'aka. Ka anyị nwekwu n'ike ka ndị mmadụ nwee ike ghọta. Nwanne anyị Bright na-ekwubu okwu tupu ihe anyị enye nsogbu pụọ, ọ na-akọwa na mgbe ya nọ n'ụlọ na o nwere etu echiche edo, mana ka mgbe ya pụziri o mezie ọ mata na ma nwoke ma nwaanyị na ha wee ihe. Ajụjụ m chọrọ ịjụgo na mgbede awụ ka mkpụrụ ụzọ jụọ gị nọ na nwaanyị. Ana m etinye ijikwa eziokwu, ana m etinye anya, ọ dịgo onye nwaanyị mkparị nne. Ndewo, anyị na-ekpere gị ekpere sị na ọ ga-aga, Chukwu okike abịa ma ga-enyere ya ka ọ ga-aga ọfụma. Ka m were nwanne gị nwoke were maatụ, nwere nwanne m nwoke ka m were maatụ. Ọ bụrụ na nwanne gị nwoke mụtara sọsọ nwaanyị, ọ mụtaghị nwoke, ọ bụrụ na o nwere otu ihe si were edo, ọ bụ ihe ziri ezi, maka dịka anyị na-ekwu maka ịmụta nwoke na ịmụ nwaanyị, o nwere ihe abụọ ha abụọ na-aga, maka anyị chọpụtara na ịmụta nwoke na nwaanyị o nwere ihe kwuru ekwu okwu ya, ọ maka ọ bụrụ na nwoke nwụọ ka ndị ụmụnna dị hapụ ịbịa wekọrọ ihe n'ebe ahụ. Ajụjụ m wee bụrụ, ị chere na ọ bụ ihe dị mma na nke na ihe eje ga-anara nwanne gị nwoke ihe ndị o nwere maka na ọ mụtaghị nwa nwoke? Ajụjụ ya ijikwa eziokwu, tupu m rapụ ala anyị, echiche m agbanwebego n'ụfọdụ ife anyị na-eme. Ọ dabarọ n'ụdị ọbụla, nwere ka o si wee daba n'ụdị ọbụla mmadụ eche ụdị echiche ahụ. Ijikwa eziokwu, oge m nọ mahadum n'obodo anyị bụ Naijiria, emekata m na-ajụ ọtụtụ ndị mmadụ na ndị enyi na-asịkwa, kedu ulu n'ife mmadụ ịmụta nwoke a anyị na-eme, kedu ulu ị ga-asị na ọba, biko emekata m ofu ụbọchị nchebe echiche na-asị onwe m, ife anyị na-agbakili anyị onye isi mba US n'oge gara aga bụ Obama bụ ụmụ nwaanyị na-abụkwa ụmụ. Onye na-achị m n'ebe a nọ kịta bụ onye isi anyị ebe a bụ nwaanyị Angela Merkel. Nyanwa na-agbasi mbọ ike na ife na-adị mma. Kedu ife dị obodo ụfọdụ ụmụ nwoke na-achị, nke obodo anyị bụ ofu onye ụmụ nwoke na-achị anyị eri oge, o nwere ọbụ ife mfu dị iche. Elukatago m ife a, nwere ife m ga-asị ijikwa eziokwu, amakwa m na oge ụfọdụ ga-asị na echiche nwoke na echiche nwaanyị abụrụ okwu, mana ijikwa eziokwu aka m apụpụtarọ ife kpata anyị ga-eji wee ka na-eme ife n'ụdị a. Now, mana kịta ijikwu gaba na ajụjụ ịjụ nsị m ma nwanne m nwoke ga-anakọrọ nwanne gị ihe ndị ahụ nwere maka na ọ mụtaghị nwoke. Ijikwu eziokwu mmemme nwunye, because maka na ofu afọ na ebe a mmadụ pụtara were sịkwazi oyi, maka na ofu afọ ka anyị si wee pụta, mana echiche ndị Igbo iji wee mee ụdị ife butela anyị wee mee ụdị ife a wee sị na nwoke nwere ulu onwe karịa nwaanyị. Amarọkwa m anyị anọrọ ụwa bido Igbo ife wee bido mmụọ ma na onwe ife kpata anya bụ ife ji wee mee ịghọta nna ife ji wee echebe ụdị ehicha. Mana n'uche m mmemme ụdị ife a maka na ama m na
gị na nwanne ya na-ekwu ibe amịla ofu ala ọ bụrụ nwanne nwoke nyere onwe ya n'ọnọdụ a kama na ọ bụ ife ọnọdụ weta amụrụ m ịghọta ife na-ekwu ọ ife ọnọdụ weta na ụmụ nwaanyị maka na ọnọdụ a n'ụdị ọbụla nwekwa ike ịbụ ọnọdụ ya echi niile n'oge amụrụ m ịghọta o nwere ike inwe ike ịfụ onwe n'ụdị ọnọdụ a mana ijikwa eziokwu mma ntinye onwe m n'ụdị ọnọdụ a. Ndewo Obinna nọrọkwa ebe ahụ ka anyị nabata agadaga nwaanyị nwanne anyị nwaanyị Chinenye ndewo na Igbo TV. Daalụ gaa n'ihu gwa ụmụnne anyị ndị Igbo ndị na-ege ntị onye ebe iwe na ebe isi na-anụ olu gị n'ụbọchị nke taa. Afọ m bụ Nwaada Chinenye, abụ m onye Anambra steeti, onye Nnewi, anọ m Germany. Ndewo ndị Jamo ọ na-abụ ndị ịlụgwonu isiokwu anyị na mgbede taa. Ka m jụọ gị ajụjụ njụrụ Ada. Ọ bụrụ na anyị nọrọ ma Chineke ekwekwana ọ bụrụ na ị nọrọ na ụdịka ọnọdụ a, kedu ọwụ na nwoke na-agba dịkarịka na ya anụ nwaanyị ọzọ na ya ga-anụ nwaanyị ọzọ, kedu ihe atụmatụ ị ga-enye nke nwoke na-agwụgwụ? Ihe mụnwa ga-eme na nnọrọ n'ọnọdụ ahụ bụ ọ bụ na ọsọ ụmụ nwa nwaanyị ka m mụtara, m ga-agwa ya ka o dee wil, amamihe a na-akpọ wil n'Igbo ka o dee ya fa ụmụ m. Ihe ọ ga-eme ma ọ bụrụ na ka ihe ikwula nụm ihe ikwulu. Ị nwere ike kpọọ ya ọchịchọ obi ma ọ bụrụ na ọ nọziri. Oge ọchịchọ obi na ọ bụrụ na ọ nọzi ihe o dee ya, ọ sizie na ọ chọrọ ịga kpọrọ nwaanyị ọzọ, m ga-akwụ ya n'azụ, mana m ga-agba mbọ fụ na ụmụ m na ọma mgbawa ha aka. Mma gba mbọ fụ na ụmụ m na ha, mana ọ sị na ụmụ m na ọ ga-ede ịma na onwe ebe o ji azụ eje, ha jụọ m jụwa isi. Mana ọkwa na ọkwọ isi na asị na iwere ewu na ya anụ nwaanyị ihe jide ya aka. Anyị agaba na ụlọ ikpe na maka ụmụ m ya gba n'aka. Ọ sịghị ya ga-achụpụ gị, ọ sị na ya kwere ịnụtakwa onye ọzọ. Ile anya na obodo, ọ bụrụ na obodo Germany ịnụ nwaanyị abụọ nwere ike o megidere iwu, mana ọ bụrụ na be anyị ịma na nwaanyị abụọ emegideghị iwu, ụlọ ọkụ isi na ala si na ya anụ ọkwa ofu ihe a na-ekwu ka m na-ekwu, a ga-ede akwụkwọ akwụkwọ na nwunye ka anyị were, anyị nụrụ ọfụma gaa n'ụlọ ikpe, a ga-ede akwụkwọ dee ya ọfụma, dee ya sizie ya ebe ọ chọrọ ije ya nwa ngwa ya kwado ya gaba na nkwụ ya n'azụ. Oge ka atụ enwere m enyi ọ nọ ebe a, di na nwunye ka ha bụkwa ụmụ nwaanyị 4 ka ha mụrụ. Ọ nwunye na-anọtụkwa onye nsogbu, mana di ya esi mba na onwe ihe ọzọ a ga-eme na ụmụazị a mụrụ. The man edechago ihe niile. Nwanne ya nwe iwu bụ ọkụ ebe ị nọ ya na-ahụ ihu gị. O dechago akwụkwọ ihe niile o nwere na be anyị na Naịjirịa, o dechago afọ ụmụ ya niile ebe ahụ, maka ọmaha ihe ga-abụ bikọs o nwechara ụmụ nwanne nwoke, maka ụmụnne nwoke na-enye ya nsogbu. Tie nke ọ bụ sọsọ ụmụ nwaanyị ka ị mụtara gị na-ekwo maka na dịma na-ejesi ụka ike, ọ sị ha na ihe dị na nwa bụ nwa niile bụ nwa nọọ ịzụọ ha zụ. O nwere ụmụ nwaanyị nwa nwaanyị ka nwoke eme ihe nwoke ga-eme mee ya emewa ya isi, nọọ ịzụ ụmụazị azụ bụ ihe wụ isiokwu. So the man edechago akwụkwọ decha afọ ụmụ ya n'ihe niile akụ niile ọ kpatara dị be anyị. Ịma ihe na-emekarị na be anyị mgbe nnọ be anyị bifo mgbagote obodo a, ihe a bụ ihe na-enye ezigbota nsogbu. O nwere onye family friend anyị nwere ọkwụ nnukwute nsogbu a bụ ihe o megidoro ụmụ nwaanyị ọ gasị na ọ ga-anụta nwaanyị ọzọ, nwunye esi ya ngwa ọnụta nwaanyị ọzọ na-amụkwa nwaanyị.
ịfụ na ihe niile n'Ọchukwu na-enye nwa n'Ọchukwu na-enye nwa n'ihe niile ọ bụghị ndị mụtara zụọ ha zụpụta ha mmadụ ọnya bụ ihe dị mkpa ọ bụghị na amụrụ nwoke maọbụ na amụrụ nwaanyị n'ọnya bụ detin ọ bụghị nọọ ndị amụrụ ozuzo zụọ ha ọfụma o nwere ụmụ nwoke a ga-amụcha ha bụrụ ọfụ ogiri o nweghị ihe ha ga-emepụta n'ịzụ nwa gị bụ ihe dị mkpa. Nwanne anyị Chinenye ịgbọrọ ihe ego na nke mbụ o nwere okwu ikwu ndị mmadụ ewe mụta ihe gbasara ide ọchịchị obi nwoke tupu ọ nwụọ isie ike nke a dị mkpa iji kwuo ya o nwere ndị na-amaghị ya mana ọ na-eme ya na-amụta ihe na ya achọghị ịmụta. Nke abụọ wee bụrụ ihe anyị kwubukwere maka ndị na-esonye anyị ugbu a ọwụghị nwaanyị na-eme n'inwu nwoke ma ịnwụ nwaanyị ọ na-esi n'aka ihe nwoke nyere nwaanyị ka o wepụtara nke ahụ gaa n'ụzọ o wee ya daalụ nwanne anyị daalụ nwanne anyị Samuel Nwigbo ndewo nwanne anyị Igbo TV mama ndewo nnọọ ka eke unu mere anyị dị nnọọ mma nnọọ daalụ afụrụ m onye isi taa mba ijele ọ na-abịa o nwere ihe mere ya ijele gbajiri ọsọ taa emere m ka m bute ya today ka ọ bụrụ ihe nsogbu adịghị ọ ga-abịa mana o nwere ihe o ji n'aka ya izu mgbakọ na-abụ nke gara aga mụ nụrụ ya agakwara m na mbụ efere mba ụwa letekwa ihe ndị kwụsịrị ụbọchị gara aga ma tọrịkwa uche n'ime ya ịghọtara so udo dị ka a mara gị mma nnọọ ndewo gaa n'ihu maka ndị na-amaghị onye ịgwa ha onye na-ama m afa mbụ Samuel Nwigbo ka m jide ya ebe ahụ ana m ezo ebi m na mba ofesi a na-akpọ Spain Madrid. Ndewo onye n'ala Igbo ebe iwu n'ala Igbo ahụ m onye Imo State from a member no local government. Ndewo nwanne mmadụ onye nke m nwanne ga-adị ya mara gị mma onye ọma nwanne ka mbụ anwụna ọcha nwanne nnọọ ya mara gị mma ndewo daalụ Prince n'ihu kelee ụmụ Igbo ka m nwezie ike jụọ Samuel ajụ nwere ụmụ Igbo na-anwụna ka anyị nwee ike na-ahụ ihu gị ọfụma Igbo TV ekele m ọ kago mma ọ ka m otu a ekele m Igbo mma mmanụ ndewo onye ahụ nọ dị ya nwanne m nwoke ahụ onye hime mba nnọ ebi m na green ndewo weta ka mmadụ ama nwanne Igbo TV ka efula ife ị na-eme dị adịghị mma akwụbụla na akwụkwọ abụọ nwanne m na m na-amarụ ahụ m onye agbaje ama onye mụ n'aka n'Owere ama onye Aba branch ngwa gaba n'ihu ka mgbanwe akara ka anyị kọrịa emechi ọ na-agbanwe akara onye ọbụla na-agbanwe akara ya zitere anyị ozi n'ekwentị dee aha ya si na ya ọ magwa ihe ọ ga-ede ndewo nwanne anyị Samuel Nwigbo okwu anyị na mgbede a dị ezigbote mkpa maka o nwere ndị mmadụ na-ekwu maka okwu a sị kedu ihe ga-eme na a ga-emeruo mmadụ nụọ nwaanyị o ji mee agbamakwụkwọ hụ ya n'anya ebidozie mgbe a na-amụ nwa amụọ nke mbụ wụrụ nwaanyị mụọ nke abụọ wụrụ nwaanyị mụọ nke atọ wụrụ nwaanyị iwe ewewezie nwoke o nwere ike ụfọdụ amaghị nwekwe ndị mmanụ na ọwụ nwoke na enye nwaanyị ihe ọ na-ewepụta mana agbanyeghị ụfọdụ ka na-ewekwa iwe ụfọdụ na-achọ ka ha chụọ nwaanyị ụfọdụ na-achọ ka ha nupụ ya nwaanyị n'elu were nwee ike nwụta nwoke ajụjụ nwere wụ kedu iche na ya wụ ihe a na-eme ọwa omenala Igbo mmadụ ịchụ nwunye ya maka ọmụtaghị ọwa omenala Igbo TV mma abịara m n'oge taa mgbe ekeshọn na mbido ka m fụsịa ebe anyị bidoro
so ajụjụ jụkwara m mma asaghị ya kọlutekwuche m si wee dị ịma abịa na omenala Igbo a na-ekwukwe n'okwu ya bụ usoro nna anyị ha si were ebi because ama ha ka ha si ebi most of them ndị nke mere iwu a mgbe ha mara mgbe ha biri ịghọtara omenala Igbo na nwoke na-amụ nwoke na-amụ nwoke na-amụ nwaanyị gosiri na ezinụlọ ahụ ga na-aga n'iru ọ ya wu ifesi usoro eji na-achọ ka nwoke na-aga because ya ọ bụ na ụmụ nwaanyị ndị anụsịa dị ka enwe nwoke ga nụrụ ezinụlọ a na-azakwa afọ aha mgbe aha kwa so be nke taa a na-apụzikwa na the same thing na-emezikwa ọzọ a ga-abịakwa n'ezinụlọ fụ na nwoke na-amụ nwaanyị a na-achọzi onye ga-azakwa dị afa dị ezinụlọ again mmeri ihe o ji dịka nwoke na-enwe ntụgharị uche ije chọwa nwaanyị ọzọ ọ ije chọwa ndị dị ime akpọtara ha ọ imekeshọn enwe ndị zara afọ ya but mma na-agwa gị na anyị nwatụ bụ ndị Igbo nke taa bụ dị generation anyị nwa n'ime ya na ọ ga-abụ ezigbo ihe na ịfụ ihe ọma na-eme na anyị emuru ihe gbanwekwe omenala nke ndị Igbo bụ nke ndị mgbe ochie anyị gbanwere ihe ndị ochie akpọ model anyị modelize ya to this our own generation anyị nwa n'ime ya na ka o nwee ike na-agara anyị ka ọ ga-abụ generation ọzọ na-abịakwa na-abịa ha fụkwa nke na-aga ha gbanwe sokwa ndị ọzọ na-aga omenala Igbo dị suppose anyị na-ebi a na-agbanwe na-modify ya a na-modify ya na-ebikwa na-aga n'ihu omenala Igbo wee dịrịkwa anyị nwoke mụrụ nwaanyị enweghị ọjọọ bụ and nwoke ahụ nọgide believe ya were ebe ịfụnanya dị a ga-enwere efu nwanne gị ị ga-asị na ịbụgo nna kedu ụmụazị ahụ nwaanyị ka ha ga-apụsị echi mgbe ọla ha pụrụ achọ m afọ mbụ achọ onwe ya m afọ ha m nwanne nwoke nke nwere idebere ya gbagide okwu were gaba n'iru ịghọtara min ọkwụkwọ na ofu ezinụlọ ahụ bikọs ọ gịnị ofu ezinụlọ ahụ bikọs iji alụwakwa nwaanyị ọzọ kpọtaba na-ebutekarị nsogbu n'ezinụlọ nwaanyị nwere ike ịgwa nkịtị na akwadoro gị ya n'ụba ọgwụ na akwadoro gị n'ụba mgbe je nụta ya ize nụtazi ya ekpọkpụta ya n'ime ụlọ gụwa nsogbu gwa nwoke atawazi afụfụ ya zi so ọ ga-abụ ebe ịfụnanya dị n'ezinụlọ ka ọ ga nwoke pụta like nwaanyị enwere nwaanyị kwuru dị sị onye chọrọ ime ya dee usoro akụnụba ya ga-esi wee dị bifo na-anwụ ka ọ bụ na ọ nwụọ ka e osi wee kee ya kenyekwa ụmụ nke o chọrọ iji ya nọ ya nọ gị na nwunye mkpakọ dị nkata ahụ o ruore gị ịchọrọ ime gị ime gị eji anụta ọzọ bikọs nwunye gị kwụ gị n'azụ ịghọtara so ọ ga-adị mkpa datara ụmụ nwaanyị ma nwoke ihe ọla bụ nwa ihe ọla chukwu ihe ọla ị mụrụ chukwu nyere gị ya ụmụ nwaanyị na-aba uru ụmụ nwoke na-aba uru ịzụ nwaanyị ọfụma ọba uru ịzụkwara nwoke ọfụma ọba uru so ka anyị ghara ị na-ebu n'obi na ọ bụ onye mụ ụmụ nwaanyị bara uru bikọs ọmụta bụ nwoke asị ụmụ nwaanyị ndị ahụ abụ ha nwa ihe ajọka ndewo a ga-agbanwe ihe modernize ka ọ bụrụ na ịchọrọ ịlụ ime ọdị nwa aha ọdị ya mere ezinụlọ unu ị ga-enwerịrị ka ị esi were nweta nwanne gị nwoke ga-akwadoro gị n'azụ nna ya ọ na-enụghị echi chọrọ ụkpọrọ ụmụaka gawa n'iru ada emegidekwala ha onye dị mma ọ ka dispose ime dị ihe ahụ ndewo ana m abịakwa ka m gakwu nwanne anyị nwoke Prince Chima ndewo Prince Igbo TV ekele m aga m achọ ka ị were ofu nkeji were ọwụ na o nwere ihe ị nwere ikwu maka ihe Samuel kwuru nwere ike Samuel my brother echala ihe niile ịgwa gị eziokwu ọwa na-aga na-amụta ị na-aga gị na-amụta omenala Igbo kwuru na gị ga-amụta nwoke ị nwere right ịlụ nwaanyị ọzọ quite sure ọ ihe omenala Igbo kwuru onye ndị nna nna anyị ha ka amaghị ghara isi ọ wetu na-echekwu ya be anyị because a sị ga onye na-amụta nwoke amaghị echiele bete n'ụwa ọhụrụ ka anyị nọ n'ime ya na ọ nwere ụmụ nwaanyị ka ụmụ nwoke mma so n'onweke m nwa wụ nwa mmụchi ụmụ nwaanyị onwe nwa ọmụnwụkwana ibu nwa tomorrow bụ nweke m kpala ma nwoke ma nwaanyị nweke ma na-eso ọkwa naanị m ka a ga-ego ọ nwekwara ndị na-amụcha nwoke ahụ mụchakwa nwa na mụọ mebi ụmụ nwoke abụọ ụmụ nwaanyị abụọ ụmụ nwaanyị ahụ alụọ dị ụmụ nwoke abụọ ahụ ga-amụta nwa ha nwụọ ị ga-esi na mmụọ pụta ha kwa bịa lụọ nwaanyị ọzọ
so gị mụọ nwa ịmụta nwoke were nwoke ịmụta nwaanyị were nwaanyị nwa wụ nwa instead ya echi ike gị before gị nwụọ gị de wil nye ụmụ nwanne gị because ọka m nọ na enweghị mbụ alaja ala mmụọ. So achọkwara atụ m chọrọ ịjụ gị nwanne anyị Prince o nwere mgbe Samuel kwuru okwu kwuo maka ịgwa ụmụnne gwakwa ụmụnne mana o doro anyị anya nke ọma na ala Igbo na o nwedoro nwanne gị nke chọrọ chef ka ị hapụ ịmụta nwa. nwekwe nke chọrọ ọganiru gị. Ana m abịa ma ị chọwazi ịmụta nke nwaanyị nke wụ na ọ bụrụ na ịnwa anwa mechie anya na-amụtaghị nwa ma amụtaghị nwa nwoke ya o jee gbawa nwunye ya aha aka ya narị ya ihe niile o nwere onwe nke o ya hapụrụ ya. Ị na-anya n'okwu anyị nwere ọ gbara mkpị abụọ ahụ ọ mụtaghị nwa nke nwoke ihe na-eme ma nwoke nkwa. Ajụ chọrọ ịjụ Prince na dịka ọkwa ịtọrọ n'ala Igbo tupu ịpụọ abụ m n'ala Imo steeti ọ n'ala Imo steeti onwe n'ebe ị hụrụ ihe a m kwuru megworo ọka nkụ ịma ihe mere nyawa ihe ji eme mgbe niile maka na ndị mmadụ na-emechi ọnụ ha anaghị ekwu eziokwu maka ndị na-eti ọnụ na nyawa okwu ma mgbe a na-anakọrọ ihe a na-ebu ụzọ ma nke a na-eme n'ụmụnna onye ọwụ na-emechi ọnụ ọ ya wụ ihe na-eme ị na-anya n'ụbọchị taa ihu na o nwere ihe na-emegasị ndị mmadụ a na-ekpe ekpere na-akpọ onye dibịa o nwere ihe ndị onye pastọ ihe ekpete nwekwa ihe onye dibịa agaghị eme maka ihe emere na mgbe gara aga maka ụdịka ihe anyị na-ekwu o nwere ndị tara anya gbuo nwanne ha nwee ike ana m abịa Samuel o nwekwere ndị kpachara anya ọ bụrụ na ha hụrụ otu a ga-esi nwe nwanne ha nwoke ka ọ hapụ ịmụta nwa ha ya eme. M chọrọ ịjụ Samuel ọ bụrụ na o nwere nwanne nwoke amụtaghị nwa nwoke tupu ọ nwụọ o deghị ihe maka usoro anyị kwuru tupu nwa ị ga-ahapụrụ ya ihe nweta o nwere ị ga-enye ya na nwunye nwanne nwoke ya ha were jidewe. Igbo TV ajụ gị amaka ịma ndị be anyị si na onye na-egbu achara Igbo bie ya enu ịbịakwa mkpụrụ ụbọchị ịnọ ga-ebekwa elekwa achara ahụ igburu etokwa ọzọ so ya mere enye ọla ị na-eme ijewe na the root hapụgodo igu ya jewe na the root ijewe na the root ị ga-enweta the source of ihe ịchọga and the solution ya anyị chọga. Ihe problem na-enwe today kwanụ ịbịa n'obodo like obodo ndị obodo ya ncha nsogbu ọsọ bi mmadụ na-enwe ihe onwunwe ihe dịka ịpụta iwu ụlọ 20 story buildings ọgụnwa nwe iwu ofu ebe a iwu ofu ebe ni iwu ofu ebe ni ọ na-adị few na-enwe ya nụ most of ihe na-awụ gọọmenti under gọọmenti control ịghọtara mmiri ọ gọọmenti na-enwe ala gọọmenti na-eme nri but ọ dụtọ na be anyị ọ na-awụ iwere ike ịpụta ma onye pụta ma o gote ebe a na nke ya taa afụfụ kpata ego nke ya nwa ọ na-awụ nwoke so most of ihe nwe na-enwe na be anyị wụ anyị nwetara nwoke ya ma taa afụfụ ya so and onye ụlọ tara afụfụ ya na-achọ ka ọ bụrụ na ọ bụ ụmụ nke ya nwa ga-eri uru ya ịghọtara ebe ochie abịa awụ onye tacha afụ niile ahụ chọrọ ya nwe onye mekeshọn ọ lụtara onye ga-eri uri ya ka ọ ghara ịbụ ụmụnne ya eriri ya ọ bụ nwanne ya eriri ya ya esi nwa na afụ niile ya tara na ya ga-ahapụ ọ bikos ọpụ ọ ka anyị si ebi na be anyị ihe nwe nke anyị na-enwe na-awụ n'isi onye na-enweta nke ya nwa beti enwere ofu nwanne m nwoke onye ụmụnna m onye a mụrụ ụmụ nwaanyị 3 ọ mụrụ nwoke nke nwoke anwụọ nke nwaanyị echebe echiche na ọmụtara nwoke ahụ nkwụzie n'oge na-eri arọ gara aga ka ofu nwanne m kpọrọ m sị m na nwanne nna ya nwa ya kedụ ọkpara bịaziri na-emegbuzi ndị a chụpụsị ụmụaka ahụ ebe niile nna ha na-akọ ọnụ ya na-asị ahụ ọnụ mkpọ nwanne m nwoke sị ya ihe a bụ ihe jọrọ njọ ụmụaka anụsị ibe di
Indugo ndị me sofu onye ma na aba nso bidi. Ihe bụ ihe jọrọ njọ ma sigbo onye ka nkakwu. Ọ bụ ihe jọrọ njọ. Okay, ọ na-agbazi m na ụmụaka na-ajeziri je kpụta nwaanyị ọzọ mụrụ ụmụ nwoke na-abụ ma dịkwa ime ebe ọzọ kpọrọ bịa na ha lụtara n'afọ nna ha. Ama m ghọtara ebe m na-agwa gị na so ihe na-awụghị okwu anyị na-ekwu na ahụ ya na-ekwu na mgbe a kpụtara onye aha m jụ masị ya na mgbawa unu emere mistake. Unu chie nụta onye afa nwaanyị na afọ onye aha unu nke nụta nke dị ime bụ nke kpọ nwa bịa onye ọzọ mụrụ nke ahụ ma akwadeghị ya. Ha na-agwa m na ibu ndụ na nwoke ahụ na-emegbu ha baziri na-ebusi ndị niile na-ekwu eziokwu iro na-ebusi ha agha na ha na-ekwu eziokwu na ha na-eme adịrị mma. Ya maka mụnwa nye ọbụla m nwere echi ga-amụta nwoke si na mmahalụ nwaanyị ọzọ gwupụtobe mmahalụ nwaanyị ọzọ na o ruru macha ịlụ nwaanyị ọzọ mana nwunye m ekweta mgbalụ nwaanyị ọzọ. Mma gwa nwanne m nwoke na nwaanyị nke m mụrụ ọlụkwa di ya ji aka dị ya mma ekwenye m nwere ha jide na ya bụ ya na nwa m nwaanyị lụọ dị aka dị ha dị ya mma mekwenye ya aka unu ga-eji n'aka because of ihe ndị a m nwesị n'ụlọ mma hapụrụ unu. So enwere ajụjụ jụrụ m enwere ụmụnne gị enwere onye nke ọ ga-abụ ole ọlụ ị ga-abụ ihe ga-enwerịrị ofu onye gịra na-abụ na adịna mana ụmụnne gị nwekwa onye nke na-achọ ka ị nwụọ onye nke ahụ gị na-adị maka ya ha niile na kpọkwa onye nke ahụ na-achọ ka ị nwụọ si ege ntị lekwa ihe ime onye ịchọ ka ikpe uche ihe ị nwere ịghọtara. So ọ bụ iwu anyị nwere agwa nwa ya eziokwu marakwara na ihe anyị na-eme bụ ihe nwanne ka ọ bụ. Ndewo nwanne anyị Samuel tupu na pụọ o nwere okwu m chọrọ ikwu okwu ga-amaka. A sị na amamihe wu oke ọhịa na anaghị eji kwenu aha onye ahụ gbara were ama. Ihe m chọrọ ikwu ị na-anya na ihe na-eme n'ala Igbo gbasara okwu a na-eme dịka isi kwuo na mbụ ọ dịka ọwa omenala anyị mgbe ahụ gara aga mana anyị na-abịazi ya na mgbe ahụ gara aga a na-agbanwe ya. Mgbe ahụ ha ga-echetakwa na ọ bụrụ na ị ga-eri ihe a na-akpọ ya iri ekpe ọ bụrụ na ị ga-eri onye ahụ ekpe ihe ọ pụtara bụ na ụmụ ya ahụ kwa ọ hapụrụ were nwụọ ị ga-azụ ha ọsọ iri ihe nke nwoke ahụ ị ga-azụ ha ọnwụ na-ezu ha Igbo TV ọ na-emezigwa tọrị mụ ọ na-eme ihe anọ m ikwu okwu ọ na-eme tọrị. Ịma ihe mere nsogbu adịghị o si na ihe a na-akpọ netwọk ka m webata mba Igbo TV enwere okwu m chere ịtụnye mfe ma pụọ ihe gbasara netwọk a enwere ihe mkpụrụ anyị na-akpọ ya n'Igbo enwere netwọk ịma efere mba ụwa wo anyị kpọrọ ikuku ekwentị so ị na-asụzikwa oyibo because ịsa ya asụkwara oyibo ọ gwa gị asụzikwa oyibo nsogbu adịghị ana m ya mmana wọchị kwa bete emechakwa ka m batakwa ọzọ. Samuel mbido gwara gị bekee gị ị gaghị ekwesịghị ịnọzi ebe a. Biko ka m kwuo okwu na biko Samuel daalụ Prince gaa n'ihu enweghị gbapụtakwa ndị ọzọ. Ya m na-ekwu na anya ahụ ịma mgbe gboo ọ na-agwa onye nwụọ nwanne nwoke ekuchie nwunye ya ọwụ na ịzụrụ ya ụmụ ọ ga-ekuchikwa nwunye ya but ugbu a for me na onwe m lụọ nwaanyị mụọ ụmụ nwaanyị nwee ụlọ na town aga m edere ụmụ m dịka nwaanyị mana ụlọ ka m nwere n'ụlọ anyị ama m na ụmụ m lụọ nwaanyị ha ga-eche ebe di ha bịa zụwa ihe m nwere n'ụlọ and ndị di ekwe na aga abịa were ihe m nwere n'ụlọ ihe m nwere n'ụlọ ga-agatu ụmụnne m na ụmụ ya but ihe m nwere na town wo aga m ekeri ya ụmụ m dịka nwaanyị and m nwụkwana nwunye m adịrị ndụ ya na ụmụ m anọrọ nwanne m nwoke ọbụla ga-abịa zọchiwe ya ihe ana m ekwukwu ya ifu na ana m ekwu ya up to now tụ amana ukwu ana m agwakwa ihe
mmụọ unu bịa zọchiwa ha ihe aga m apụta na aga m abịa abagbu mmadụ. I'm telling you because aga m abagbu mmadụ. Ọ dịpendịkwara na nwaanyị ịlụtara ga-agba ihe egedege. Enwere nwanne m nwaanyị enwere ebe alụ ya ya nwụọ ụmụ di ya chime ọ gbanyere egedege ọ gbachiri ike sochie ike ha agbalaga. Ọ dịpendịkwara na nwaanyị ịlụta nwaanyị na-eme nwayọ nwere ike ịnapụ ya. Bete ịlụta ka esiri ike ya sị ihe awụ ihe dị ya unless mom weziri ụmụ ya lụchaa di ya mechaa nwụọ unu weziri ike igwe. Bete ya hụrụ na ọ ka dị ndụ gị bịa napụ ya ihe m a na-eme eme agwọ wakwala m ụmụnne m awọ before m now up to this moment. If ya ma mmụọ nwaanyị amụtaghị m nwoke ihe m nwere nwoke ha tiri ha alụọ dị ọ ga-awụ ide ka nwunye m tiri nwunye m anwụọ unu na-ekezi na-ekere. But before m nwee ndị ka m nwere na town aga m ekepere ụmụ m ndị ka nọ na village nwere mmụkwana gị sị gị nwere pawa ma iji ego ị chọrọ ịnapụchi ụmụ m ihe aga m eche mmụọ bịa bagbo ọwụta ka ọ dị m n'ọnụ. Ndewo Prince, ịma onye ọbụla ga-ekwu otu uche edo inekwe ya anya. Onweghị onye bie na-eri aja. Mmadụ ekwesịkwanụ asị m mmụọ emegbune nwa mmadụ emegbune mmụọ. O wee bụrụ ya anyị na-anabata ụmụnne anyị abụọ Prince Akwachi ndewo na nwanne Kanu ndewo nnukwu mmadụ anyị na-ekele gị. Ndewo Igbo TV. Daalụ Kanu gaa n'ihu ka onwe gị. Kanu. Okay, anyị nwa ife a na-eme na. Okay, afọ anwụ Ben Kanu. Esi m obodo Elize akpọ. Ndewo, dịka m si kwuo na mbụ onwe ndị na-amaghị obodo Elize wụ United Kingdom ma ọ bụ Britain. Daalụ ka nwanne anyị Prince kọwakwuo onwe tupu agazie m n'ihu jụọ ya ajụjụ nwere n'ụbọchị nke taata. Ịkwa na onye ebe Kanu? Abịa. N'ebe na-abịa? Ese? N'ebe na-abịa steeti? Abịrịba. Daalụ nwanne anyị abịrị nnukwu mmadụ. Gaa n'ihu Prince gaa n'ihu kọwa onwe gị. Ndewo Igbo TV. Daalụ. Mụnwa bụ Prince Akwachi, ezigbo aha m wụrụkwanụ ezigbo aha m gaa n'ihu ihe agha ọ dị ka ihe ya pisi ọ na-eme ọpụ Chizoba Anyafulu. Ihe mụnwa bụkwana onye awụm okay. Ihe mere wụ adding connected in two places. Ihe ga-eme mana ihe nọ n'elu ya wụ that na ka enwe ike enwe ihe ndị oyibo na-akpọ user experience. Ị ga-aga hazie aga m ewebatakwa ka inwe ike na-anụ ihe m na-ekwu maka ihe anyị na-eme ebe a mkparịta nkata. Ọ bụrụ na ikwuo m anụghị m kwuo ịnụghị ọwụ ya wụ na ya anyị na-ekwu agha enwe isi pụọ aga m anabatakwa pụọ bata ma mezie. Ndewo ka nwanne anyị Kanu gaa n'ihu. Ya bụ dị okwu a na-ekwu anụ m ihe a na-ekwu tata. Ọ dị ka mụ ka a na-ekwu dị okwu because okwu a na-ekwu tata o metụtara m ịghọtago. O metụtara m ọfụma because mpa anyị nụrụ ụmụ nwaanyị na-abụ. Nwanne Kanu ị nwere ike ịnọzi ọfụma ịma ọ dị ka ịdị na bed. Onye ọbụla na-apụta ịbịa gwa ndị Igbo okwu kwesịrị ịnọrọ otu a m si nọrọ. Daalụ nwoke ọma. So ya nụọ nke izi ma ụmụ nwaanyị ise ịghọtago. So ọ jenụtazie mma anyị. So ọ gọnụtazie mma anyị mụbazie nwoke. So nsogbu bidoro ebe ahụ
ọ bụrụ obere ife nsogbu dị mmanya mụtara ụmụ nwoke nọ ụmụ nwaanyị ịtọ ya bụ isaa so oge a na-etonite ọgbaghara na-adị a na-anụ ọgụ a na-etigbute this and this ịmago n'otu ife a ka esi emụta ka onye nke a si bịa mụta nwoke so ezigbote nsogbu dịrị wee ezigbote esemokwu a na-anụ ọgụ na-eme ife niile gbakwa na mmanya na-akọsi dị ọgbakwa mmanya na anụ ọkwa ha nwa nke izi ha na-ebu ọgụ na mama ama nọ na ọya na nke mpanya ejo so emegide ife niile ahụ bịa ruo oge mpanya nwụrụ ya bịa dizie njọ so nwaanyị nke izizi ahụ ya na nwanne mpanya abịa dike aka ana mpanya niile nwụrụ ma ebe a na-akọ ugbo ma anyị niile anakọrọsị anyị dị ya even otu a na-agwa ya tata faka jide anyị onwe ofu mkpụrụ anyị nwa ji nakọrọsị anyị ife niile so even my senior brother megidere ife ahụ isi ya banye na ya then nke ọdụdụ anyị bụkwa nwoke emegidekwa ya banyekwa na ya so anyị mechaziri rapụzie ngwuru be nna anyị jee chọzie ibe ọzọ yatago jee chọzie ibe ọzọ bizie so ife a bụrụ obere ife dị anyị ndewo nke a Ben na-ekwu otu o metụtara ya nke ahụ na asị nke ahụ ihe metụtara ya na-eme n'ala Igbo ndewo nwanne anyị Kanụ nwanne anyị Chukwudị ndewo o nwere onye dere ihe ebe a Chinenye ọ sị na ịdụ ka onye Ghana ahụ wụ Shatabondo o chetara m ihe ahụ ijere kwuru izu ahụ si na iyiri Shatabondo ihe ọnụ na-ekwu ihe na nwanne amama Shatabondo dị ka mmadụ onye ya dere ebe a o chetara m ihe ahụ ijere kwuru izu ahụ mmadụ na-eyi ibi enyi onye sara m nwụchi na m yiri Shatabondo mụ amanụ m onye Shatabondo my brother ndewo gaa n'ihu kene ndị Igbo ana m ekele m ọfụma nke taa nwanne ị na-eme ọfụma alaike m ihe ị na-eme daalụ at least ị na-arụta okwu dị mkpa n'ala Igbo afụgo m ndị o mere o mekwana na be anyị mee na ezinụlọ m chetakwa onwe ebe isi akpọ na onye ebe o ahụ m onye Ọlụ n'Imo steeti mana asị m Madrid akpọ daalụ gaa n'ihu so ihe m na-ekwu ihe a dị okwu siri ike dị omimi maka na abịala m ntele dị okwu hụ na ọwụghọ bụrụ okwu mana ịma ihe mere na onye ọbụla na-ekwu n'uche ndị n'obodo oyibo bịakwa na agwa gị ihe na-eme n'obodo oyibo nwa ahụ nwa enwere onye ga-asị na nwa ahụhụ nwa nwoke bụ nwa nwaanyị bụ nwa nke ọbụla azụrụ ọfụma ọ ga-eme ọfụma ọ na Chukwu kwado ya mana ịma na eme n'ụra na asị na nkịdị na mba na-eghere mba anyị ọkwa mba na-achị n'olu dịka mmebe anyị si ekwu ya ndị niile bụ mpaghara obodo dị iche iche nwere ihe na-akarị ha egwu nwekwenụ otu echi ha ebi ndụ ha dịka nwe ofu nna anyị nwoke kwuru si na akwụkwọ nke ọma anyị mụta tinye akwụkwọ nke na-adịchaghị mma eleruo ya anya mana ịma na-eme n'ụlọ mma bifo na-ewepụ na-etinye a ga-amalụ ebe mmiri si baa n'opi ụgbọ ọgụ maka na ndị gboo bidoro na-eme ihe a enwe ihe ahụ eji memie akwa ịma ama anọkọta ha meme ihe enwe ihe ahụ eji memie ndị ugbo ahụ efukwana ihe ahụ ha na-azụkwa nwaanyị zụta ya ọfụma zụkwa nwoke zụta ya ọfụma mana asị m kwuo n'uche eke m agaghị m asị ka ewepụ ihe a ndị gboo tinyere maka na ụka ndị ire n'obodo anyị ruo taa maka na ịbịa na leru anya mụnwa nọ n'obodo a na
mbịa n'ugwu na mee ihe dịgasị na ya enwere m ụmụnne ndị nwoke na ụmụnne ndị nwaanyị otu m si eleta ndị ụmụ nwoke ndị nke nwoke ka m si eleta ndị nke nwaanyị ivu n'ogodo na ha alụgo di nsogbu adịghị mana ịma ihe mee nna ọwụ na ịga nna mụta so nwaanyị ọwụkwa na ọwụghị ihe ọma ka ọwụzie na echi ile ọwụ na-ele onye ahụ afọ maka ihe a na-ekweme ihe ahụ maka onye ga-anọchi anya nke nwoke a na-ama ama ele ya afọ ọgụgodu na-ele nke nwoke afọ onye a nọchiri anya enwezi ihe mee ọwụ na onye ahụ mebi nwa ya ahụ alụghị nwaanyị mụta ha nwa mebiri nwụọ na asidenti ma ọ gịnị nke nwoke enweghịzi iwu ejighị o mee na ihe kwesịrị dịka akwụkwọ nsọ ikpe na onye amụtaghị emụta mmadụ ọnwụ na ochie gị n'aka mebi ihe ọnwụ na imejugo iwu nke gị lawazie onye ozi otu o siri mee nke ahụ anwụzi ihe nwere nsogbu akwe na ghọta my problem ya abịa mụ nwa na-afụ ya akwụgo bụkọsị ma nne nwere ndị ka na-eche ka ha kwuo maka na ọnwụ na-ekwu ihe dị n'ihe a o ji omume mana ọ dị mma ịmụta nwoke enwere njisi gị na ọ dị mma ịmụta nwoke maka na nwoke ahụ ndị dịka onye nke nọ Germany ikwu ọ sịrị na ebe na Germany ada enwe onye bịa n'ụlọ nke onye bịa n'ụlọ nke ya dịka o si dịkwa n'obodo ndị ọcha na-arakasị ihe niile ndị ụfọdụ sef ọjọọ onye bịa ọrentịrị ebe oyi ebi even ndị ọcha na-afụkwa ihe a na ha na-anwụkwa ha ga-edekwe wiil ha ndị ụfọdụ nke na-amụta ha nwa onye ndị chọọchị enweghị mgbe ọ ga-eme ọsọ nwanne ya nke ọfụ Chukwudi onwe ihe nchọrọ ikwu okwu amaka mana ihe kwesịkwara ịghọta dịka nwanne anyị kwuburu na mbụ na omenala Igbo amaka mana ị na-anya ihe na-agbanwe o nwere ihe ndị kwesịrị ị na-enweta n'ihe anyị na-enweta ugbu a nwekwa ihe ndị anyị kwesịrị iweta na ihe ndị nke gara aga anyị wekọtazie ha abụọ anyị enwe ike mee gịnị chịkọta ya ọnụ anyị enwetazie nke ka mma okwu ga-amaka mana inye aka ka ndị ọzọ nwekwa ike bata anyị na-ekene ego na nwanne anyị nwoke Kanụ na-asị mgbe niile bịanụ na-anọnyere anyị ndewo daalụ Igbo TV. Daalụ Prince. Yes. Ama m na ihe niile adịgo m ugbu a. Oh yes. Ihe niile oyibo dịka mbịa sụwa ihe niile adịla mma. Ndewo dịka otu nsi wee kelee gị oge gara aga. Mụnwa Prince Akwachi ezigbo aha m wụrụkwanụ Henry Chizoba anya fụrụ. Awụ m onye Oko Asaba. Okwu a na-ekwu ha okwu mara ebe isi wee na-anụ ọnụ gị maka ndị o nwere ike ama mana ndị ọzọ nwere ike ha ga-ama. Okay. Anọ m n'obodo a na-akpọ California, United States. So okwu anyị na-ekwu ihe a okwu mara mma. Mụnwa hụrụ okwu a n'anya wụrụ that na ihe niile anyị na-ekwu ihe awụ amamihe bụ ihe okwu awụ. Chukwu bụ onye na-enye nwa ma nwoke ma nwaanyị nke o nyere onye ya ewere because okay ilekwa n'anya n'ihe a o nwekwanụ ndị wụdata onwekwanụ ụmụ ha nwe ha yọọ na yọọ nwa ha nwe so ọwụ sọsọ m nwoke nwaanyị Chukwu na-enye okwu a wụ okwu dịrị nwoke ime ka ụmụnne ya marakwanụ before ya nwụọ wụrụ that na otu a nọ ihe a nwanne m nwoke mụrụ ụmụ nwanyị mụnwa mụrụ nwanyị mụọ nwoke and mụnwa marakwala that na nwanne m nwoke ọwụ na-achọ ya taa nga onwehọnata ka nga si that na ihe dịrị ụmụ ya nke m
mba adịghị eme n'ụlọ anyị nwekwara ụmụ nwoke nwa ụmụ nwanyị, and nne na nna anyị mere ka anyị mata that na nwoke na nwanyị wuo ofu. You know, ụmụnne m nwanyị n'ụlọ nna m nwere ihe wụ na ọha nwe ya, and onweghị onye ga-anaghị ihe a. Ọ wụrụ that n'otu esi wee zụọ anyị nwa. You know, nwanne m nwa taa ọ bụ na achọ ya achọ ụmụ ya ụmụ nwanyị mụnwa ga-akwado ha. Ihe ọwụna nke ha onwe onye ga-ana ha. Ọsọkwa ya wụrụ that na ha alụọla ji, ihe nke ha nye ha. Ihe mụkwa nke mụnwa and ọrụ m inyere aka enyere m ha aka. M ga-echere ka nwanne m nwoke nwụọ bifo m enyere ha aka. Ndewo. O nwere ajụ nwere eji ajụbụgo m nwanne anyị nwoke mbụ. Ama m na ana Igbo ihe awụ ihe na-eme mgbe niile. Onweghị na mgbede a na ị ga-aga ị ga-apụ ịfụ ka ya wụ ihe na-eme. Ihe ọzọ nchọpụtakwara wụ na ihe mere nya wụ ihe ji eme wụ na ọ na-eme ụfọdụ ndị kwesịrị ikwu okwu na-emechi ọnụ. Ndị arụrụ ahụ na mmadụ niile gbakọọ sị ihe ị na-eme adịghị mma. Echere m na ọ gaghị adịcha otu ọ dị. Ajụjụ m wee bụrụ ọ bụghị iputu ihe ndị bekee na-akpọ iputu at a spot, mana onye ọbụla bịara ebe a ọ ga-adị njikere maka ajụjụ. Ọ bụrụ na otu ị nọ na obodo unu onwe na onye ahụghị hụgoro dịka ihe a mere mbụ, ya wụ ajụjụ nke mbụ. O nwere ihe ikwuru gbasara ya? Ịza ajụjụ gị o mere nne m wụrụ that na oge nna ha nwụrụ ha nwere ụmụ nwoke nwee ụmụ nwanyị. Nne ya mụrụ ụmụ nwanyị 3, ndị nke ọzọ mụrụ ụmụ nwoke. Nne nke ya mụrụ nwoke mụọ nwanyị. Ndị nke nwoke bịa were ihe nna ha dosara ha, you know, werecha ihe niile nna ha dosara ha. Ya na onwe ya na ụmụnne ya, you know, onwe ọzọkwanụ ebe ndị nke ọzọ werecha ihe niile, onwe ọzọ ihe dịrị nwanne ya ụmụ nwanne ya nwoke, mere na ya nwa hapụrụ ịgazi mahadum ka e wee were ihe ga-eji wee zụọ ya na mahadum wee zụọ ụmụnne nke ya. Ọ wụrụ ihe wụdat na oge anyị nwa mechara matara ihe ọwụ ihe mwute n'ụdị ihe ndị a mere. Mana elekwa ya anya, ndị ha wụda ụmụnne ya wụda ha werecha ihe niile nna ha dosara. Taa ịgwa gị eziokwu ka ebe ha nọ akwa ha anwụọla. Ụmụ nke ha aka ụmụ nke ya mba. So ọwụ sọ mụ nwoke na nwanyị ofu ihe. Ọ Chukwu bụ onye enye gị nwoke were enye gị nwanyị iwere zụọ nwoke otu ị ga-esi wee zụọ nwanyị, zụkwa nwanyị otu ị ga-esi wee zụọ nwoke. You know, aka na uche inye ha ka ha ga-eji wee too. Ndewo. Ịgbalị ka nwanne anyị nwoke Prince Akwachi mgbe niile ị na-abịa na-anọnyere anyị na-etikwa n'okwu n'ihe anyị na-ekwu. A sị na si na n'ihe awụ ma ọha ka ụkpata nchịkọta n'ebe ịgụwa na wee wụrụ maka ajụjụ m jụrụ gị. Ma ọwụgwụ onye nara onye ahụ ihe mmetie ma ị hụrụ ya mechie ọnụ ụnụ ka akwụkwọ otu ihe. O wee bụrụ ya. Ndewo. Ezinne ya gbapụtacha Ezinne ya gbapụta mọmị ya ma ọ mee ma iso wee nwere ebe a. Ezinne gaa n'ihu kọwara ndị Igbo onye Igbo. Ndewo. Ndewo. Aha m bụ Ezinne Chukwu. Edi m n'obodo mba Turkey.
Abụ m onye Anambra steeti. Ndewo. Ebe na Anambra steeti? Ụmụnere oke bụ. Ndewo. Ụmụnere. Anambra East. Ndewo. Nne. Gaa n'ihu. Okay. Okwu nke abalị a tọgburu onwe ya. N'uche m ga-asị na ihe na-ebute ihe niile a bụ mmadụ enwe afọ ojuju. Mmadụ enwe afọ ojuju na ikene Chukwu na nke o nyere ya. Ọ ya na-ebutela anyị amụọ nwaanyị. Anaghị atụ anyị n'anya, a na-asị ọ mụrụ nwaanyị. Mụ abịivu na onye kene Chukwu na nke o mere ome gịnị? O mekwa ọzọ. Andị ọzụzụ kacha mkpa. Ọ bụrụ ịmụ nwa mụju ebe niile amụọ nwoke amụọ nwaanyị nwụrọ nke azụrụ azụ. Ọ nwere ụfọdụ nwoke ya amụchakwa nwaanyị nọ na famili ahụ aka ha mma karịa nwoke ahụ. Aka ha mma na-eneta ezinụlọ anya eluo ha na ndị nwoke emela ofu ogele jewalụ nwaanyị nwanụ a na-asị na ọ bụrụ ife ha nwa na aka dị eneta ezinụlọ edozi ezinụlọ adị mma. Enwere ike itinye kịta bụ ịmụrụ nwoke ma ịmụrụ nwaanyị. Ihe niile bụ kene Chukwu na nwere nke ị ga-ebu n'ikwe. Chukwu ya ajụ gị ma ịmụrụ nwaanyị ma ịmụrụ nwoke. Gịnị sọ ka azụta ngwuru ka anwa afa ọrụ bichi ka ọ bụ omi nwere ihe omi maka mkpụrụ obi anyị n'eluigwe ka anyị nwere akụ ọ bụrụ n'elu ụwa. So onye ọbụla akwụdobe akụ ya n'eluigwe ka anyị rapụ ịzọ ma mụrụ nwoke ma mụrụ nwaanyị. Ụfọdụ ime ọrụ ha nwaanyị na-abụ nke ịtọzi ịmụzi ọ bụrụ nke ịtọ ya hapụghị n'ụlọ ọgwụ gbawalụ obi ya adị ya mma. Ọ chọwa nwaanyị n'ilo ọ ya na-eweta ọnwụ na-eweta ọgbaghara na ezinụlọ na-eweta nsogbu aghọta gị. So daalụ nụrụ nne. Ndewo nwanne anyị Ezinne. Okwu amaka ma tupu ma ọmị ya aga n'ihu anabata mma na nwanne anyị nwoke Chika. Nwanne anyị nwoke Chika biko ị nwere ike igbu ọkụ ka anyị nweke na-ahụ ihu ọfụma maka ya na ahụ ihu gị. Tupu ma aga n'ihu o nwebụrụ ihe anyị kwuru mgbe anyị bidoro ihe omume a. Nyawo ihe anyị kwuru bụ na ndị mmadụ kwesịrị ịghọta ndị na-ama ahụ maka o nwere ndị mmadụ ịmụta nwoke anaghị esi nwaanyị n'aka. Ọwụ na nwoke ka ọ na-esi abịa ka anyị nwekwado ike ghọta nke ahụ tupu ya gaa n'ihu. Ọ ihe nyere nwaanyị ka ọ ga-enye gị. Ka anyị nabata ma ọmị anyị okwu dịrị Florence. Ndewo. Ụmụnne ndewonu. Okwu nke taata ekene dịrị Chineke. Ọ na-akwa atọ m ụtọ. Ndị nke kwu na ọtọ ka nsogbu adịrọ aghọtara m ihe unu ji wee kwu na ọtọ ka mana ndị okwu jọgburu onwe ya na njọ ọ jọgburu onwe ya na njọ nke a ga-akpatụ aka. Mana unu amarugo aha m bụ Florence Okwudịrị. Abụkwana m onye Imo steeti na Ọkigwe. Esi m Georgia eme Atlanta akpọ. Daalụ. Ndewo mọmị. Aga m achọ ka ị were ofu nkeji tinye ya okwu ọnụ. Ndị nke kwuru okwu nke m getara ha kwuru ọfụma ma ndị nọ n'anọ ma ndị pụrụ apụ. Okwu niile dum amakacha. Mana ihe a ọda atọ m ụtọ. Na ọda atọ m ụtọ maka na okwu a atago ọtụtụ isi mmadụ. Meekwanụ ụmụ nwaanyị akaja. Meekwanụ Chineke nna anyị ma ọ dịka ọ na ọbụrụ Chukwu. Ọnya ka o jiri ọda atọ m ụtọ chaa. Ma ndị okwu a bidoro n'izizi. Okwu bidoro na mbụ ruo kịta. Wee na-etinye ọnụ ndị mmadụ etinyego ọnụ tụọ uche mana achọrọ m itinyetụ nwa obere ọnụ na ihe ndị mmadụ kwuru ekwu. Nke izizi bụ amaghị ihe onyenwa butechara anyị ihe niile a na-ejighị Chukwu buru ụzọ n'ụwa anyị pụtara. Ihe nji wee sị amaghị ihe butere ya bụ na amamụ otu nwoke ga-esi chee na ọ bụghị na nwaanyị na-enye nwa. Onyenwa bụ amaghị ihe n'izizi
nwoke echekwanụ ma ọ bụ onye ọbụla ma nwoke ma nwaanyị. Ihe m na-ekwu bụ I'm talking as a woman ka m sụọ ya n'oyibo. Ya nwaanyị nwoke nọ n'ime. I'm talking on behalf of everybody. Unu ewekwana iwe na nsụrụ oyibo n'ọka onye ọbụla na-aghọta. Anya amaghị ihe mere okwu a o wee gaa otu a. Ọ bụrụ na akwụkwọ nsọ si na my people are destroyed for lack of knowledge. Anyị amahụ na Chukwu nna na-enye nwa, and anyị amahụkwanụ na Chineke nna si na ihe ọbụla anyị yọrọ ya na ọ ga-enye anyị ya. Nwaanyị na nwoke abaa bụrụ di na nwunye, ha amahụ na Chukwu na-enye nwa, na o nwere ebe okwu Chukwu gwara anyị na Bible na I will grant you the desires of your heart. Tupu ịbanye, ị ga-agwa Chukwu kere nwoke na nwaanyị wee kekwanụ mmekọ nwoke na nwaanyị ka onye gị ihe ịchọ. Ọ bụghị mgbe o ruru ịtaba Chukwu ụta, taba nwaanyị ụta. Maka na ihe a ebutego oke ọnwụ n'obodo anyị, and agha ya aka ọ na-aga. Otu agodi ka ọra m n'ọnụ ka anyị na-agakwa. Enwere m ihe ndị ọzọ m na-ekwu ka nyetụkwa ndị ọzọ efe. Ndewo mọmị. Tupu ya gaa n'ihu, biko onwe ndị na-ajụ otu ha ga-esi wee sonyere anyị. Biko ị gaa n'ebe a na-ede ihe, ị ga-ahụ ebe anyị dere ihe, mapawo ya n'ofu ebe nke ndị oyibo na-akpọ pin. Ị gaa ebe ahụ pịa aka, ị ga-ahụ ihe ndị niile nọ ebe ahụ, gbadawa, ị ga-ahụ ebe ị ga-apịa aka wee sonyere anyị. Biko ọwụ na ị gbasabeghị ya ozi, biko gbasaa ozi ya ka ndị niile wu ndị Igbo mata ihe na-eme ebe a, maka ihe a na-ekwukwa n'otu a otu oge si wee dụrụ mmadụ niile mma. O nwere ike nyewokwu a na-ekwu n'ụbọchị nketa nwere ike onye emetụta gị, mana o nwere ike oge emetụta enyi gị, ma ọ bụkwa na onye emetụta gị o wee bụrụ ya. Ọ bụrụ na ị gere ntị mgbe anyị na-ebido ihe omume a, o nwere onye kwuru okwu si na nke nwoke nwụtara sọsọ nwaanyị kwesịrị ide ihe ndị oyibo na-akpọ wee nya ihe a ga-eme ọ bụrụ na ọnwụ ụta nke a ga-esi were mee ihe. O nwere ndị na-amaghị na ya na-eme ụdịka ihe ahụ, mana site n'ihe omume ihe ndị anyị na-eme, ihe esi ebe ahụ na-eme gịnị na-amụta ihe. Ka anyị gụọ ihe ederede. Ịneanya, o nwere nwanne anyị nwoke ọsọ Emeka Nwankwọ Obi. Ile anya n'ihe mbụ o dere si na ya anụ nwaanyị ọzọ ma ọ bụrụ na ọ mụtaghị nwaanyị. Mechazie dezie nke o dere na ọ bụrụ na ha nụọ di na amụ ya ga-echi. Tupu m aga n'ihu ikwu okwu, ka anyị kpọbata nwanne anyị Chika nwanne anyị, ndewo. Biko gbe ihe iji ekwu okwu gaa n'ihu. Ndewo ndị Igbo. Ndewo. Ịmara ụnyaahụ asụrụ m oyibo ga-eso m pụọ, mana ana m afọ ị na-asụ oyibo taa. Ịghọtago? Mana udo dị. Onwe m o nwere ofu ihe anyị na-eme ebe a mgbe ọ na anyị bịara ebe a. Udo. Ma ka m kpọọ ya ihe atọ. Ofu, wee kwalite asụsụ Igbo. Ọ dị mma. Nke abụọ, ịkwalite omenala na ọdịnala anyị. Nke atọ wee bụrụ ịkpọkọta ya ọnụ mmadụ ịmata. Eziokwu ya mere ọ ga-eso na ajụjụ m ga-ajụ izu anyị ga-enye ihe nrite. Ọ nwere ịzata ya irite nnukwu ihe nrite. Na mbụ maka ihe ikwuru, ana m abịa ọrụ ha mgbe anyị ji achịkọta okwu. Mgbe ahụ anyị anaghị enwezi oge. Ịneanya, ana m achọ ka m nwee ike kpọpụtacha ndị mmadụ niile. O ruo ụnyaahụ ahụ si na ihe mere n'owu na a ga-enye onye ọbụla otu nkeji, mana okeji ahụ enyere gị na ihe niile ihe ekwu na ihe eji Igbo were kwuo ya, na ọnwụ na iti ya oyibo ịpụ onye ọzọ abata. Ọ wụ eziokwu ka ọ wụ eziokwu? Ihe ji mee ji kọwa ya wasị na akọwaruo egewaruo na onye na-amaghị ebe e nyere ozu ga-esi n'ọkpa kpọwa. Ngwa gaa n'ihu. Ngwado udo dịrị. Ịma ka si wee gwa gị ụnyaahụ ihe ị na-eme amaka, ịkpọkọta ndị Igbo niile ọnụ, and o mere ka anyị na-amụtakwa ọtụtụ ihe. Nne anyị bụ Florence
ị na-akụziri anyị ezigbo ihe. Chineke gọzie gị. Okwukwa ụmụnne anyị ndị ọzọ kwuru okwu ekwuziri ezigbo okwu maka na ihe awụ nsogbu ndị mmadụ nwere, ọkasịtị ndị be anyị pụrụ apụ pụrụ njem. Chika, chetakwa na egwebeghị ndị Igbo ndị na-ege ntị onye dibịa na ebe isi akpọ. Ewo, aha m bụ Chika dibịa Alefola and abụ m onye ọka igwe Okwele precisely. Emechaa ikwuru ụlọ ama m na onye mba anọ mana udo awụ m onye mba anọ awụ m onye Okwele ụmụ obi oke nụrụ nga ama onye ụmụ obi oke ndị nguzu ukwu ama onye nga eziri m ndị nguzu ukwu nwanne m ka iwu ịhụnanụ Igbo TV Izuchukwu nsogbu adịghị Igbo TV ọkwa m gụrụ ihe atọ. Chika nwanne m, tupu ị gaa n'ihu, kedu ihe atọ m si anyị kwuo nọrọ ebe a? Omenala anyị ịnọkọtara ọnụ, ịmara onye ịdachi ịmata ịbịakọta ọnụ, omenala anyị Igbo ịgbanyena. Kedu ebe anyị si na-anụ olu gị n'ụbọchị nke tata? Isi Canada na-anụ olu m. Igbo TV biko emechaa m ga-emegharị baptizim wepụtụ aha bekee ahụ maka na ahụrụ m na ọ nwee ihe ọ na-akọ soro m na nsogbu adịghị ọkwọ na tons. Nsogbu adịghị, a ga-ama ya ga-eme o nwego onye gwara m ya, ọ sị m azazina mọmị na m zawa aha Igbo hapụ na anyị ga-eme ihe a ga-eme. Nsogbu adịghị, Chika gaa n'ihu. Nketa ka esi wee kwuo ịlụ nwaanyị, ịmụ sọsọ nwaanyị. Okwu awụ okwu dị omimi maka na Chineke kere nwoke kee nwaanyị, mana ndị Igbo na be anyị, ndị Igbo bụ omenala ndị Igbo, a na-afụta na onye na-amụ nwoke na-ama ya esigo. Ilekwa ya anya dutu ebe anyị nwanne si na-abịa, ndị na-agụtawa akwụkwọ nsọ na-afụta na ndị a na-akpọkọrọ afọ ha n'ime akwụkwọ nsọ ụmụ nwoke. Oge ya nwa akwụkwọ Kristi bịara n'ụwa, ihe ọ kpọrọ mmadụ 12 ụmụ nwoke ya wee mee ka omenala ndị Igbo a ji wuo ihe a ga-etinyekwa anya na ya. Mana ka anyị wee kwuo maka na anyị pụtara obodo oyibo fụ ka ndị oyibo si na-eme ihe ha, fụ ka ndị ha enwe omenala, maka ọ na-abụ onye bi na-akwọta gị n'ofu ụlọ fụ onye nwaanyị nọkwa na ofu ụlọ aha kwanụ n'ala ya amasị ya alụrụ ya. Mana ebe mụnwa si wee bịa, enwere m gwuru like n'ụlọ unu na your kindred, ị ga-alụ nwaanyị ebe ahụ. So anyị nwere omenala dị iche iche ka hapụ ihe nke a n'akụkụ, mana ụmụ nwanyị bara ya ezigbo uru maka ewepụ ụmụ nwanyị anyị agaghị ebite n'ụwa. And most times enwere ụmụ nwanyị ka ụmụ nwoke ihe mara omego ebe ma ndị oyi ma gịnị, ndị mụrụ nwa ha mụrụ ofu nwaanyị, ọ wụrụ nwaanyị ka nwoke ike, nwaanyị na-eme ihe ya pụta mara na nwaanyị ahụ apụtago, onye nwa ji obodo. Agbanwere ụtọ m na-ekọwa akọwa nke m ga-asị onye ọbụla mụrụ nwa ma ọ nwoke ma ọ nwaanyị zụzie ya ọfụma. Maka onye nwụọ imam ala eluigwe na-acha ụcha ma ọ na-eji oji, ala obi ahụ ha choko abatago adịkwam
ịghọtago biko ka ndị ọzọ kwuo ka m gerekwe na ntị then before m na-atụ okwu. Nsogbu adịghị. Ndewo nwanne anyị Chika. Dịka anyị na-ene ya ọgaraga nwanne anyị nwoke Chokomila nabatagwo Kelechi. Ndewo. Igbo TV ekele m. Ndewo. Mommy, good evening, ma. Chaka. Chika nwanne m nwoke. Good evening. Isn't it? Can you imagine? Ndewo. Ndewo. Maka ndị na-amaghị onye iwu gaa n'ihu kọwa onwe Choko. Aka ha m Choko Mila Ebenezer Ezeala, nwa Ezeala Ugomma na mba ndị ọtọ ọcha. Ọ ga-etiga ka anyị ga-anụchi anyị ga-amachi anyị ma ama. Mami ewela n'ihe ebe m shi na mmanụ emechala m ọhụ mere nne m ikwugwe na-esi iwe onye mba nyo ọhụ mere nne m so akụkọ ahụ site na-ekwe hapụ m nọ na emechala m gaa deliverance ọgọ mmụọ emekọtala m deliverance ka ọ pepụta site na na-ekwe hapụ ọ ga-apụ nwa nwaanyị onye ọcha anyị lụrụ mgbe ọ mịchagidere n'ọnụ ọ ga-anụkapụ ya. Eche m ma nwunye na ọwa onye ọcha. Biko ewe iwe. Amanụ m ihe m jiri m nlekọta na mgbe ụfọdụ m gbakwa nkịtị maka na a na-amacha na-amacha. Mami nwunye m akwụkwọ ha anya ọcha, m lụkwa anya ọcha ya na efo na ụzọ. Nke ekele dịrị ịgbalịrị ka ọma ịgbalịrị. Eche m na onye ọcha. Ndị ọcha enweghị eji ndị ọcha eme. Amen. Mgbe ikwu ga-esi werele ebe Eliza na ebe ka ị ga-anọ na ịchọghị eluigwe mgbe ka m ji ji chee ma iwe onye ọcha. Biko lorute ụlọ hapụ ka lorute ụlọ. Gụ na ma ọ bụ nọrọ ebe ọ na-atọwa onwe gaa n'ihu kọwara ndị onye gị ntị. Ka nwanne m nwoke ọ ga-adịrị gị mma. Ịma ya si kwuru okwu isi na onye mebie ụwa onye a ga-ata akwụkwọ ịchọ onye mebie ụwa nwa ga-atọ ka mmanụ aṅụ ka mmadụ jiri ndị China Igbo TV ọ dị mma ụmụnne m aha m Choko Mila Ebenezer Ezeala ahụrụ m onye mba n'otu ụdị si mara Igbo TV imekwala n'ọtụtụ ndị mmadụ mma. Ịmakwa yesterday nọ na program mmadụ fụrụ m n'Igbo TV onye nna afụbe for over 17 years. The person afụ m n'Igbo TV ọzọ mgbe agbasaziri ọgbakọ mpụ ka m jeze mụ na egwulibe ọ bụ na nwanne anyị nwoke mụ na ya na-afụbe for 17 years. Igbo TV ekene dịla ebe ị na-eme dị ya arụ mma. Ndewo. Tupu ịbata o nwere ihe atọ anyị si anyị kwuore bịa ebe a ama m nọ mgbe anyị na-ekwu ya. Ana m ege ntị sinsi enwezi ebe anyị na-alụ na kedu ihe atọ ahụ? Kedu ihe atọ ahụ m kwuru okwu ya anyị kwuwe nọrọ ebe a? Maka isu oyibo. Ihe atọ o nwere ihe atọ anyị kwuore hiwe nya ọgbakọ a. Ajụọ na nwanne anyị Chika o kwugharịa ya mana ọ bụrụ na ichefuru enwere m ike chetara. Nke mbụ wee kwalite asụsụ Igbo, nke abụọ omenala na ọdịnala Igbo, nke atọ wụrụ ị na-akpọkọta anyị ọnụ. Otu isi were kwuo na ihe ịkọrọ ugbu a dabara n'ihe atọ ahụ anyị na-eme ịkpọkọta onwe anyị ọnụ dịka otu ihe nọ na akwụkwọ na onye nke onye a onye bụ onye tupu ị mara ihe na-eme onye a matara na onye nke nwanne ya ma onye ihubeghị kamgbe nwee ike nwe ya ọkwa ya nwere ihe anyị na-eme na ndewo ịgwabekwere ha ibe isi wee na-agbọ Ezidi mbe Eliza na nwaanyị a na-akpọ Queen Elizabeth na
nwanne ekwe ha nwụ anwụ ka nwa ya nwoke cheta ya ekwechiri di ya kwechiri na ya agaghị anwụ nwa ya nwoke na ha agaghị very soon na akụrụ na-egbu nwa ya nwoke anwụ dị ụma na ndọrọkwa dị a na-achịkwa ahịa oji dị mkpa na nwa nwaanyị dị mkpa enwekwana ihe dị ka nwa nwaanyị n'ụwa ke onye na-amụtaghị nwaanyị ihe ọjọọ emeela ya ịhụnanụ ezinụlọ abatara nwaanyị n'ụlọ na-elekwedị ha na-emezi amamomo nna m ahụ na nne m amụtaghị ụmụnne m dịka nwaanyị telekwana ndụkọta na mkpọ ha na fon ha na naanị voice ka ha ihe ọ na-atọ sometimes ịkpọ ndị ka nwoke ha dị agresive iwe ogecha ha mgbe naanị ka nwaanyị ka ị ga-akpụta ya ebutu mgbe m ga-anụ ụtọ ọgbajọ isi jikọrọ m na mma hapụgodo ndị ka nwoke kpọọ ka nwaanyị ya step godo m daa elekwana ha na-eji alụ nwaanyị nwoke ma ya ga-achọrọ nwaanyị ọ ga to step you down ahụ na ohie ụmụ nwoke niile sọ pụpụ ga-aga kwụ ụdọ gbuo onwe ha so ya udeten ihe gbasara okwu a na-ekwu n'abalị ya nwoke ọbụla kwesịrị ịgba na ihe itigere nwunye gị n'ahụ ka ọ ga-enye gị ihe itiri nwunye gị n'ahụ ọwụ ya ka ọ ga-enye gị enweghị onye ọbụla nwere right bụ nwoke isi nwunye m nwaanyị iji amụrụ m naanị nwaanyị ma ọ naanị gịnị mere iji amụrụ m nwoke ọsọwụ ihe igbe igere n'ahụ ka ọ nyere gị nna ọ gaghị weta ya sọ ngwa ya else ma ọwụkwụ ha tụrụ ime ahụ mana as long as nwunye gị n'oge na-aga dị ohi nyere ya ka ọ nyere gị nwaanyị anaghị eche enyi nwa etiri ya n'afọ and nwoke ọbụla chọrọ ịlụ nwaanyị abụọ gee ntị gbaa bifo gị cheta eche si na echere ịlụ nwaanyị abụọ ị ga-eme gbaa mbọ fụ na izu ka eme ịdịsaịdị ịlụ nwaanyị abụọ gị ga onye ka abụọ ị ga-alụta gị ga-achọ ebe ị ga-akwụrụ ya ụgwọ ụlọ ya nọrọ bịa ihe ndị ụmụ nwoke anyị na-eme abịa ebi 1 room or 2 room ma nwa ebe ka o si kochite 3 bedroom or 4 ya ga-alụta kiz ọlụọla kiz ya hụrụ nwaanyị ya chọwazi anya ga-amụtara ya Donald Trump kpọrọkwa nwa onye ọzọ tikwa n'ime onye ka ha nọdụ ya amụgarị ụmụ nwaanyị ihe awụ ọnwụ ike ka ọ chịrị o butere na n'ụlọ ahụ ọ gaghị alụ nwa ọgụ ya na onwe ya nwoke sef ọ gaghị survive ya ma dị okwu n'ụka bido kọtụ m ji ekwu ya n'ihe emeela m nwanne m nwaanyị ketọrọ m ọ nwụrụ ọnwụ ike ebe ọ gara ka ọ ga mụọra nwoke ji nwaanyị 3 ka ọwa 4 ka ọ ga mụta nwoke dị ya na-arụ dị agakwa mụọ nwaanyị again mụcha dị nwaanyị nwụọ n'elu agbanwe na ụtara m na-agba onye tọrọ m na ndụ si agakwala ya sị mba ya ga na champion ya ga mụta nwoke dị ya ga dị ya n'ebe ọ chịrị ịga aga ka ọ ga mụtara dị ga ịlụọ dị ya mụọ nwaanyị ọzọ mụọdụkwapụ ụka ihe m tụfuru m ihe karịrị amaghị na-achị akpọ milion na ọka Igbo almost milion 3 n'okwu na ụka pụtara n'elu ya n'ihe m na-agbakwaghị isi ya so nwoke ọbụla chọrọ ịlụ nwaanyị 2 ma 3 ihe ọjọọ ị ga-eme onwe gị wụ ịkpọrọ ihe ọjọọ ị ga-emekwa nwata nwaanyị ahụ wụ ịkpọrọkwa ya igwe ebe onye ka izi nọdụ ya nọ ịgbara na wọs ha 3 nọdụ ya ihe ọjọọ onye ọbụla ebido chewere ibi ọjọọ ọgụ na-enwe nsọpụrụ ụlọ na ezinụlọ a ka ha agaala awụghị m nwoke bụ isi ibe na vileji ebe m si enwe famili mụtara nwoke mụọ nwa iche gịja gị hụ na ndị iwu bụ ka onye ọbụla nna mbreshia na ndị ke nwoke nwedị ụtọ ha
ibe na be anyị na enwe nwanne anyị nwaanyị wepụta kwuo okwu onye ọbụla ede ekpi nna nwaanyị ọbụla na-amụta mụrụ nwoke ọbụla mụrụ nwa ya wụrụ na nwaanyị gị isi ike pịcha ofu n'ime ha ipịta ya ọ ga na-arụ ọrụ nwoke ga na-arụ ya chi ike ya ga-amụta n'ụlọ gị amụọrọ gị nwa gị akwụkwọ maka ọ dị n'aka imechi ezinụlọ gị nọ hapụ ụmụnna dị ọ na-ederi ndị amin ha agbaghịga gị n'ime ọhịa ịmụ ya dị n'ụwa ahụ aka iji so mmadụ ka a ga-eji eso gị ha bụrụ bịa gị na-ege ha ntị na ndị adọwasịa gị ha ga-egbu gị ka ị nwụọ ọwụrụ mgbe nne m sị nne m na-achọ ka m nwaanyị m ga-alụ na Naịjirịa asịman ma alụ nwaanyị na Naịjirịa ebe England ebe ahụ na ụmụ nwaanyị ọbụla dị ya na achọrọ ka m lụta ka na anaghị abụ dị asụsụ Igbo so that echi m kpere alọta ya ha ji chọta ha ga-echi akụrụ asị and ha chọta ha ga-echi akụ bekee alawa ị ala bekee si ịchọrọ ịbịa lụọ onye nọ na Naịjirịa ị na-alụ onye nọ na Naịjirịa ị na-amaghị onye bebi na ịhụrụ ya sọmbọdị gwara gị maka ya lụta ndị ka na-anaghị anụ asụsụ ya so that echi ikpere ya lụta nga ha jichọta ha si aka asịrị ha jecha bekee ka ha ga-asụ nna ha ebiliela amaghị ụta ga-esi asụ dị bekee onye ọbụla alawa so onye ọbụla mụtara nwoke mụtara nwaanyị nwa bụ nwa ọ ihe itigere nwunye gị n'ahụ bụ ihe ọ ga-amụrụ gị chọkwana ị ga-amụta ịchọkwara ịga ịlụ ụmụ nwaanyị abụọ ma ọ bụ atọ ha nọkwara etikwala ha ofu ebe biko onye ọbụla jee make sure na ị nwere ego ị ga-eji akwụrụ onye ọbụla ụlọ ebe ha ga-anọ ka mmadụ hapụ igbu nwa mmadụ ibe ya bikos ị chọrọ ka m mụtara gị onye nzọpụta ụwa ka m kwadogodi ya ebe a enwere ihe ụmụnne m tiri ka m na-egekwa ndewo Choko ịma ndị ụmụnne anyị ndị Igbo ọwụ na ha afọ ha na-asị ka ebe Choko Milo nọ na ụmụnne anyị ndị ọzọkwa Bright nọbụ ebe a ma onwe ihe ikuku o ji ekwu okwu ikuku ekwentị anyị sị na anyị ga na-akpọzi netwọk ikuku ekwentị maka ime ịgba mbọ hụ na anyị anaghị onweghị ihe anyị ji asụsụ bekee were kpọọ Bright gaa n'ihu na-ekwu tupu Igbo ekele m unu Choko elegidere m okwu gị yesterday chigbuo onwe ya okwu a na-ekwu dị mkpa okwu ekwugo okwu ya today n'ụbọchị taa ọ dị mkpa rie nnukwu because ọ bụrụ na oke ndị niile oke anyị ha na-etinye n'ọnụ n'okwu a today okwu a emetụtala so many ezinụlọ n'ofu and mgbe anyị ga-agbazi na-awụ ịma ka okwu a ga-esi Choko Milo Bright ana m abịa Choko Milo ihe ga-enyere m aka na-agụ bekee na ọ na-asụ gaa n'ihu Bright okay ama m na esiri oyibo mana nke ya okwu atọ ya na-anọrọ ya n'ime Choko lewe English ọ ga-asụ ị chọrọ ka onye ada kwuo ya iji leta anya si Choko lewe Bright English Bright ga-asụ English onye ji wee nye ụkwụ ga-esi m ike n'ala unu ewere iwe Bright kwuwe so ihe okwu a na-ekwu okwu ya na anyị hụrụ na mkpa ọ dị and otu o jiri na-emetụta anyị and ọ na-ewute anyị n'ime mmụọ because anyị niile apụọla n'obodo gaa hụ otu eji eme na ọwụghị otu anyị ji emebe anyị so olee ihe a ga-eme na ka agba mbọ n'okwu a na-arụrụ ụlọ ka o bido ndị nọ n'ụlọ bido ịdị na-atụle uche n'okwu a mara ka a ga-esi mee ya ọ dị mma ka ọ hapụ ịdị na-emetụtezi ọtụtụ ndị mmadụ otu o ji na-emetụta ọtụtụ ndị mmadụ na mgbe mbụ na oge gara aga ka tinsi bido nwee ike ibi chenjiwe because anyị ekwutela okwu anyị niile apụọla hụ ka eji eme ya na mba ndị ọzọ hụ na onweghị uru dị ya nụ
na ebe anyị siri bịa so ka anyị mara ihe a ga-emezi ugbu a site ugbu a gawazie mgbe dị n'ihu ka okwu a nwezi ike iru ụlọ ka ndị nọ n'ụlọ marakwanụ na ihe ha na-eme onweghị uru nọ na ya because afọ ole na ole na-agala aga ebidoro ime ihe a onwebeghị uru ọwụla erutere ya na-awụghị ọgba aghara na igbuchi onwe anyị. Ndewo ma onwe ihe chọrọ ịtụkwasị gaa n'ihu. Ihe m chọrọ ịtụkwasị wụ na Chokomile ekwutula okwu ọ sị o nwere ihe o kwuburu nnyaa kwukwa ya taa ịhụ na n'ụwa atọwala ụtọ maka na ọbụkwana ugbu a ụwa tọtụwara ya ụtọ ka anyị ga-achọ onye ga-abịa mebie ya ma ọkwanụ omenala Igbo bịa mebie ya. Omenala ụfọdụ ka m na-ekwu ọgwụkwa omenala niile ọwụ maka na amamihe abatawala dịka otu m si kwuo na mbụ amamihe na-abata anyị apụọla apụọ bata amamihe soro na-abata ma amamihe nke ndị ọcha wetara ma nke anyị nwa nwere enwe echikọ ya ọnụ ma na ihe ọbụla anyị na-eme n'elu ụwa asị m na ọ ga-adịrị anyị mma nwoke na nwaanyị lụọ di na nwunye nke mbụ ha nwere amamihe na nghọta ahụ maka na ha mara na alụmdi na nwunye awụghị ihe egwuregwu ọwụchaghị sọsọ ihe egwuregwu nọọ ihe dị mkpa mgbe ahụ ka ha ga-eji were amamihe wee kpebie si lekwa ihe anyị mara na Chineke nna na-enye nwa mara na ha ga-ayọ Chineke ọwụ nwa nwoke achọrọ m iyuzu asụọla m bekee iyuzu onwe m wee mara unu atụ mgbe mụ na di m lụkọrọ anyị jiri amamihe bata n'ime ya anyị jụọ onwe anyị kedu ụmụ ole anyị chọrọ kedu ụmụ nwanyị ole ma ọ bụ ụmụ nwoke ole ka anyị nwa chọrọ anyị abụọ anyị were amamihe ahụ na nkwekọrịta were ya gaa n'aka Chineke nna mụnwa na onwe m si na achọrọ m nwoke na mbụ di m si onye ka ndị mmadụ na-ekwu okwu na ya biko gaa n'ihu mọmị. Mana o ji amamihe wee sị na a ga-emegodinu nke m kwuru na m wụ nwaanyị ọ kwanyere m ugwu anyị wee were ya wee gaa n'ekpere wee sị Chineke na anyị chọrọ nwa nwaanyị nwa nwoke na mbụ Chineke nna zara anyị ekpere ahụ nye anyị nwa nwoke o rukwa na nke ọzọkwa ya nwa akpe nke ya mụnwa na-ekpe nke m nsịkwa Chineke biko achọkwara m nwa nwoke ọzọ biko mezuore m ya abụọ ya nwa na-achọkwa nwa nwaanyị emechaa ọbịa gwa m sị m lekwa ihe m na-ekpe n'ekpere nsị ọsị m oke ka kwenyerekwa m anyị enwetakwa nwa nwoke abụọ ahụ o rukwa na nke atọ anyị wee ọsịzie mba na a ga-ekpe nke ya nwa n'ọnwa nwaanyị ka ya chọrọ na Chineke nna na onye ya mgbe si Chineke nna ya biko ya nye ya na ụbọchị a na-echeta mgbe a mụrụ ya ya wụ birthday ya Chineke nna zara ekpere ahụ nye ya mgbe ahụ nyekwu ya nwa nwaanyị ọzọkwa ya wụ ụmụ anụ ahụ anyị kwuru nwoke abụọ na nwaanyị abụọ Chineke nna nyechara ya ihe m ji ekwu ihe awụ na ọ na-awụ ihe dị oke obi ụtọ na nwoke na nwaanyị buru ụzọ mara na ihe ha na-aba n'ime wụ Chineke nna wụ ihe zubere ya nụ ma lụrụ di na nwunye ọ Chineke zibere ya ma ịmụta nwa ọ Chineke zibere ya maka na Chineke amarago ihe ga-eme n'ikpeazụ na ihe ga-eme n'ọganiru ma nke ọbụla o nyere gị ọma ihe ga-eme n'ọganiru ya bụ ihe ọbụla anyị na-eme n'elu ụwa ka anyị na-eme ya na nghọta nakwa na amamihe nke Chineke ọ ga-enyere anyị aka mekwanụ nsogbu anyị adịtụrụ anyị mfe ka ọ dị n'otu a ka ndị ọzọ kpata ikwe ọnụ. Ndewo mọmị ịgbani ya na o
ka anyị nwee ike kpọọ ndị ọzọ ka ndị ọzọ tinye ọnụ Chika nwere ihe nwere ikwu tupu ị pụọ maka onwe ndị ọzọ m chọrọ ịkpọbata ya ọ ya ka nnegwu biko ndị be anyị ịmago na akọrọ egero and ụzọ ije anyị nọ na-akụziri anyị ezigbo ihe ịmago ama m ka m ga-esi ekwu okwu gbasara ka ihe a na-akpọ saịkọlọji n'Igbo biko ewere iwe anyị aghọtago gaa n'ihu okay ndị ụmụ nwoke anyị na-ewere this issue ịmụ nwoke na ịmụ nwaanyị na-abata na family ọ bụ oge m pụtara ebe a agata ụmụ akwụkwọ ndị a ka m ji ghọta na most of the time a na-apụta asa na-alụ ọgụ na family nwaanyị nke isi na nwaanyị nke Igbo or whatever na-alụ ọgụ ọ bụrụ ha nwa ka ha na-emekọta ha na-emebi ụmụaka anwa psychologically ụmụaka ha adịgo drained that's amam ka a ga-esikwa n'Igbo biko na-ewela m iwe yeah because psychologically any family bido enwe problem the children na-afụ those things na-afụ ihe ndị ha na-alụ ọgụ anwa right ụbụrụ isi ha ga-akpakọtara ọnụ ọwụ oge m batara oge anyị gachiri ije aka anyị ji wee mara na like 85% of anyị nwanụ na obodo anyị ara na-agbata anyị obere ana ara na-agba anyị na-esite na family mọmị kwuru okwu ihe gbasara nwoke na nwaanyị alụmdi na nwunye wu ihe Chineke bi n'eluigwe ọ dị the first union Chineke tiri n'ụwa and o tiri ya jaa ya mma mana anyị wee werela omenala which a na-akpọ tradition were bata n'ime ya were dibịa ma ndị kwesịrị iche echiche obodo a ka m bịara fụ na ịtụlie nwatakịrị elu obodo nwere ike ịgbaga akwụkwọ maka gịnị ụbụrụ ya nwere ike gbakarịa then imagine ọgụ alụrụ ma ọkpụ ekere gị n'isi ụfọdụ n'ime anyị like Choko nwanne m ụbụrụ ya chenjiele because of what they were a problem na family and once they become a problem na the home that home are the balance again there udo dị mom because enwe ka ga-esi wee chọta m ka m na gị kwuo amụonye ụmụ obi oke Igbo TV izigari ozi ọ ga-enye gị otu ị ga-esi chọta m ihe ga-eme n'onwe tupu unu apụọ anyị were ekwentị anyị tie na screen ebe a ihe m ga-emezi unu abụọ ga-edetere m akwụkwọ dee aha ọnụ unu detezere m aga m amazi otu m ga-esi m ruo n'aka akwụkwọ dị mmụta biko ọ bụrụ na ọnwụ maka corona virus anụ na anụmasị ka m na gị mitie na ama emenike ka m ziga gị mba mami si ya mba corona dị biko I'm America. I'm n'ụlọ nọ n'ụlọ. Choko, I'm America wi ụlọ nga. Choko onye lụrụ nwanne m ka ewu na. Enokwa mami awu nwanne. Onye umere m anụ m ejikwa ha alụ biko. Chika iwu nwanne m. John Chukwu iwu nwanne m. Anyị niile nwanne m. Biko ka ndị ọzọ nwee ike kwukwe n'okwu. Ndewo nwanne anyị nwoke Chika daalụ. Anyị na-anabata ụmụnne anyị ndị sonyere anyị ugbu a. John Chukwu na Okwi biko onye na-anọnyere anyị ya biko ya nọzi ọfụma ka m kwuo ya ọzọ ọ bụrụ na ị nọzi ọfụma ngwụ ebe ị nọ n'azụ anyị ha kpọbata gị otu ahụ ka ọ dị ndewo daalụ nne nwoke ọma John Chukwu gaa n'ihu kene ndị Igbo gwa ya ebe isi akpọ na onye ebe ewu ndewo asị m ka ị gaa n'ihu kene ndị Igbo ndị na-ege anyị ntị ịgwa ya onye ebe iwu na ala Igbo na ebe anyị si wee na-anụ olu n'ụbọchị nke tata. Ndewo. Okwu ma nọrọ a ga-ewepụ
Ndewo. Ọmụagụ onye Enugu steeti onye nka nwa amụrụ anọ m n'ike ebe a. Ndewo. Daalụ. Kawo. Ndewo. Afa mbụ okwu dịrị ehika esi m na United Kingdom akpọ. Abụ m onye Anambra steeti Nnewi South onye ụkpọ. Hey, daalụ nwanne anyị nwoke okwe. Ndewo. Afa m ọbụ my namesake afa m. Kedu aha gụnwa bụ okwi? Onye ka na ọ bụ na Igbo ihe a na-akpọ aba afa m, onye na-azụ afọ afa m, ihe a na-akpọ afa m. Aghọtazikwa m nke a. Mọmị o kwuru nke na Igbo ndị na-akpụ ya ogbo m. Nwe ndị na-akpụ ya afa. Iwu nwa afọ gbomogbomu. Daalụnụ. Aghọtago m. Nwanne m Kokobi na-ewo ya. Ọkwa gị. Na-ekele ụnụ ncha because dịka ewe n'iwe o. Nsogbu adịghị. Nwanne anyị John, Enugu ihe na-ekwu. Okwu unu na-ekwu dị nnukwute mkpa. Anọ ịma na asị na onye anọ ebe si n'ozi na-esi n'ụkwụ abụọ. N'ihi na ndị mbụ mere ife. Ma amajisi na ndị mbụ mere ife na ha emeteghị. Ụfọdụ ka ha mere mete mma. Ụfọdụ ka ha ya emeteghị mma, ịghọtago. N'ihi na ihe nne na-eme n'ala Igbo nwere usoro n'usoro. Dịka ebe nsi wee bịa bụ ụkpọ. Ịmụọ nwaanyị mebi ihe dịka na anyị dị nwoke na-abụ. Onye nke a mụọ nwaanyị, onye nke a mụọ nwoke. Anya ha chụpụ onye nke mụrụ nwaanyị. Ihe a ga-eme bụ n'uche nke nwoke. Nwoke ahụ ga-enesi ọ bụ na ezucha ụmụ nwaanyị a. Onwe ya na-akpọ ịha nwaanyị n'ụlọ. Na ọ bụ na ịchọ ka afa gị ghara ifu maka ụmụnna di. Ịha nwaanyị n'ụlọ ahụ abụrụ mana manna ka na-emezikwa ugbu a. Mana ọ bụ na a na-eme ugbu a mmadụ na onweghị nwaanyị Igbo ga-anụ di gaghị enwe ọkwa be nna ya. Ịha nwaanyị n'ụlọ n'ihe ọ bụ ọnọdụ ka nwoke nọ n'ezinụlọ ahụ. Nwa niile ọ ya amụta ya n'afa nna ya. Eziokwu ka ekwu. Ndị be anyị tiri iwu ahụ ọ dị ole oge m gara obodo Lagos wee chọpụta na onweghị ihe ya eme ka nwaanyị Yoruba nụọ di. Nwaanyị Yoruba nụrụ di nke nwaanyị na-aka enwe ọnụ na ana nna ese karịa ụmụ nwoke ba. Nwaanyị bụ nwa ndị Igbo bere n'afọ. Kama onwe ka o si wee dị na anyị nwa bụ ndị pụrụ apụ. Ndị na-aghọta ghọta na onwe ihe dị iche na nwoke na nwaanyị. Anyị nwa bụ ndị pụrụ apụ bụ nnekọta anyị wetakwa amamihe nke anyị nwetara na mba. Anyị ewere ewe n'ụlọ atụ na-esie dịka etu anyị si eme ugbu a. N'ihi na ịmụọ nwaanyị n'ala Igbo onwe ya a na-akpọ ụmụnna di nwanne ka anyị gwa na onwe anyị eziokwu. Ụmụ nwaanyị ga-enụsịa di ọfọ sọsọ nwunye gị. Abịa na ọfọ sọsọ nwunye gị anwa nwanne gị nwoke nwere ike mụta sọsọ nwoke. Ịfụnanya a na-afụkwa n'afọ bụ nke mụ na gị na-abụ dị ndụ. Ya mabeghị ka ụmụ gị na ụmụ m ga-esi wee bie echi. Onye akpatara osi ike asị na aghara nwaanyị n'ụlọ ka ọ mụta nwa ọza afa nna ya. Maka ọ bụ na isi ya gaba na nsogbu adịghị nwanne ngwuru gị afa gị ahụ efugo na efa gị furu be nna gị
n'ihi na ụmụ gị ndị nwaanyị anụgo di jeze afọ onye ọzọ ka ha na-aza ebe ha nọ, ọ bụghị afa gị, anyị ma na ọnwa gị o, mana eze anụlụ di wee pụọ na famili gị ahụ, afọ onye ọzọ ka ha na-azọ. So ọ bụ na ọ ga-ekwe wee mee na-etu ndị be anyị si eme ya, ọ bụ na ya ewepụta uwe na nwaanyị nụọ di na ọ ka ya enwe ugwu ya dịrị ya na be na ebe o si eme ya. Ọ bụla iwu na anụ nwaanyị ọbụla pụ n'ezinụlọ na-eleghị ele, n'ihi na ụfọdụ na-afụ ya na ọ bụ na nwaanyị nụọ di na-elefugo na ọma mbatazi ọzọ, mana o kwesịghị ịdị etu anwa, nwaanyị bụ nwa. So biko nụ ụmụnne m, onye ga-eji maka na ọ mụrụ nwaanyị ga-achọba nwaanyị ọzọ, akwadoghị m, kama o sie ike ọ bụ na Chukwu nye nsọsọ nwaanyị ọ bụ na ndele ha, ọ bụ na nkere ha ekpe, ihe m ga-eme nkere ha ekpe, ịmụ ya akpa ike ekpe dele ha wil n'onu Igbo, ikelefe ekpe ama ha ezinụlọ ọbụla, ụmụnne gị ndị ọzọ ama na ikegoro ụmụ gị ekpe na ọ bụ na achọọ gị afụghọ. Mana ọ bụrụ na imeghe etu a, o ya enwe nsogbu. Onwe nwoke ọbụla nọ n'ala Igbo ga-achọ ka afọ efuo na ọ bụ na ọ nọsi ụwa anyị nọ n'ime pụọ. Achọghị m ịga fa, kama ka mgbabebe ebe a, n'ihi na omenala Igbo dị ụtọ. Ndewo. Etu ọ bụ na omenala Igbo, o nwebeghị obodo m ga-eji wee si n'ọnya yiri omenala Igbo. Ebe 1993 mgbago Lagos, o nwere ihe ndị Yoruba ji asọ ndị Igbo asọ. Gịnị dị ife a? Ọgbakọ ụmụnna, ọgbakọ ụmụnne, unu dịghị na mmadụ ịnọ nọ n'ofu ebe, ụjọ abịa ndị Yoruba, n'ihi na ha ma na ndị Igbo na-atọ zuo na o nwere ihe ha chọrọ iwepụta. Biko ndị mbụ mere ihe, emere ha nke ọma, mekwa nke ọjọọ, kama ihe ya emezi anyị nwa bụ ndị Chukwu mere anyị anụghị mba dị iche iche, anyị ama mkpochapụcha ya nchọ na anyị weta nke anyị wetara, anyị ewenara ndị nọ n'ụlọ atụle amara ka esi wee mee, n'ihi na onye nọ n'ụlọ nọrọ ihe, onye nọ n'ezi nọrọ ife. Ụmụnne m, udo dịrị unu. Ndewo nwanne anyị okwu, ịgbọrọ ihe egwu na-ata, maka na ige ntị mgbe anyị bidoro ihe omume a, o nwere nwanne anyị kwuru okwu maka ime nyawo ihe ekpe nyawo. Agbọrọ m ya ihe ọzọ, echefuru m ihe a na-akpọ ya, iji wee gwa na tupu ndị ọcha ebido mewe ihe a na-akpọ were, ndị be anyị ebido gwu ike ekpe asọwa akọrọ egeruo, ihe niile kwuru ebe a ịwụ nwa afọ a na-eme ya. Ọ bụrụ na nwoke amụtaghị nwoke, a na-ewere ofu oge ahụrụ ofu nwa nwaanyị dosa ụmụ niile ọ ya amụta, Chineke nye aka ọ mụta nwoke, ọ ya ga-anọchi anya ya tupu anyị aga n'ihu. Ọ ya amagbu onwe ya. Ka anyị nabata nwanne anyị nwaanyị Evelyn. Ndewo Evelyn. Ndewo, good evening. Daalụ. Thank you. Ndewo. Gaa n'ihu gwa ya ebe isi akpọ. Ị gakwa n'ihu gwa ya enye ebe ịwụ. O nwere onye ihe ya na-eme mkpọtụ ka mara. Mba, ọ bụrụ my own. Anọ m inside. Gaa n'ihu ọwụ na nke okwe. Gaa n'ihu. Okay. Afọ bụ Evelyn, afọ Igbo m bụ ụzọ dị mma. Ndewo. Ebi m na France, abụkwa m onye Nigeria, from Enugu State. Ndewo. Enugu State na Nkanu, Nome. Ndewo. So I like the topic
ihe a na-ekwu tata. Ana m awọchị ba efolo ba Igbo TV at times. So wee okwu a na-ekwu tata wee metụta m nsị ka m bata ka m tinye one or two things. Because na ya bụ ọnọdụ o nyere nsogbu na ezinụlọ dịrị izi. Mana first thing m na-ekwu bụ na ọ bụ na enwe onye ọnọdụ dị otu a nke mbụ bụ ibube Chukwu ụzọ. Because ihe ọ bụla ị na-eme n'ụwa ma ibubere Chukwu ụzọ ọ na-enye nsogbu. Ọ bụ na ịmụ ọfọ enwe ndị ọ na-anabatara ha bịa mụọ emebi nwaanyị their last ha nwere ike mụọ 4 or 3 ha mụwazi ọzọ bụrụ nwoke. Nwee ndị ọ na-eme oburu ụzọ nwoke emecha ha bịa mụba nwaanyị. So na ihe a niile bụ inwe ndidi ndị ibube Chukwu ụzọ. Ọ bụ na nwunye gị abịa mụọ ụmụ nwaanyị tọ for example ọmụọ nke izizi nwaanyị, nke second one nwaanyị, the third one nwaanyị, ị kwesịghị ịpanik iwe ma mee nwaanyị abandon na hospital ma iwe webe gị. Enwezi ike from them because ka Chukwu si anụ ọnụ anyị ka ekwensu chikwa n'ọnụ anyị. There is ekwensu dị Chukwu dịkwa watagodere ha. So ọ bụrụ na ụdịrị ha na-eme enwezi ike ekwensu abata from them peace ama ndizi ama nwezi love. Ihe a niile abịaza divide. Mgbe ọ divide eze unu ejiri ozi ofu obi wee na-ebi. Enwezi ike na-amụta ọzọ ọ bụrụza nwaanyị emụrụza nwaanyị wee na-apụ ọ bụrụ uto gị na nwoke dị desperate bụ na nwunye m mụstọ mụta nwaanyị ọ bụ ya na-enye nwa. Enwe ndị na-aba ha ọ bụ m na-eke ọ bụ nwaanyị na-eke nwa. Ọ bụ na ọ dabatara gị na iweli ya na ihe niile bụ onyinye Chukwu na-enye is gift from God. Enwere nke dị ntụfu, enwere nke na-adịrọ mma. Ọ dabata gị na nwoke ka Chukwu nyere gị iwere. Ọ dabata gị na nwaanyị ka Chukwu nyere gị iwere ka ha fi dị na-enwe problem. Okay, ịbịa sị na ọka ịbịakwa mbịa nọ second wife. Onye nke ahụ ị ga-anọ kịta how 100% sure na edi na ọ ga-amụrụ gị nwoke ahụ. Ụfọdụ na-emekwa na ha nọ na nwaanyị amụwara ha nwoke. How sure are you? Ịdị sure na nwaanyị ahụ anaghị opiopụ ọtụrụ mebi ọdabarịa ọ bụ na nwoke ka onye ahụ ọ gakwuru tinyere ya. How sure na ọ gị nwa nwe nwoke ahụ nwaanyị ahụ mụọrụ gị kịta. Then ihe ọzọ nwa na-ekwu bụ enwe onye mma a family relation mma ọ ga-adapụtala ọ mụrụ amụ. So ha mee nwa adopt. Enwere onye ma na ha mere nwa adopt but nwa ma na ha mere the child adopt. So enwere onye ma eluzie mgbe the guy na the woman bịa nwee problem. Ha nwee problem to the extent na the woman puzzle. So pụziaje nụrụ onye ọzọ ka ọ nụrụ onye ọzọ ahụ onye ahụ ọ nụrụ ọmụnwụrụ ya nwa ebe a ka the secret nọ wee likizie. Onye dị nke nwoke bụ onye family m. Then ebe a ka secret nọ wee likizie ọmụghọzie ndị mbụ ka secret review ka ọ bịazie je kpọrụzie nke nwaanyị bịazie ka o jee zọrọ gị nwa. So a wee masị na ọ bụghị ha nwa mụrụ gị nwa. Across the line nwoke mechaa nwụọ. So the woman mechaa kpọrụzie dị nwa ha melu adopt. N'ezie ihe family nke nwoke mee. Ihe family nke nwoke mee nsọsọ the guy bụ only son. Ha dị mmadụ bụ ofu nwaanyị na ofu nwoke. Nke nwaanyị anụgo ji nụpụ. Then nke nwoke m na-ekwu maka ya ihe ndị family ha mezie bụ ha jezie melu ha mmezie nwa adopt. Mama the guy ka nọ ndụ kịta ọ ndị family ha jezie mezie nwa adopt nwoke mmezie nwa adopt. So nwa ha mezila adopt bụ ihe nọchiziri na the family. So ọ bụ ihe nwa na-ekwu bụ ọ bụ na enwere onye ọdadilo na ọ bụ na ndị befa ji ife like ụmụ nwaanyị na ha dị ụmụ nwaanyị na-emetụta ọfụma sef karịa most of men. Ha ga-eme adopt nwa to avoid problem. Because enwekwa ike kịta asị ka anọ second wife ọ bụ na second wife na nke nwoke nwa na ọmụrụ na ọ bụrụ the man tụrụ ime. Ebe ọ bụ na inye nwa ozuru nwunye gị first wife nwoke ka eke ọ ga-esi bụza second wife ị ga-enye nwoke. How 100% sure are you? So anyị na-emekwa ife a ka anyị na-etinye uche n'ihe anyị na-eme ka anyị hapụ dị na-eme a na-adị desperate a na-eme imechazie tinye onwe gị na problem and ihe a na-ebido nkewa n'ezinụlọ.
Mgbe bịa no second wife, the love have divided. Enwezi ka gị na nwaanyị ga-esi wee ihe ọsọkwa gị na-eme, the love have divided. Enwezi that peace. Enwe dike step. Akwa nwaanyị ahụ na-ebe enwe dike step. The second wife ahụ emamụta ọmanye ihu dị gị nwoke ọ bụrụ nwaanyị ọ bụrụ ya na create is a problem from here and there. So ndị be ka anyị tinye no alaikara m the topic ka anyị tinye n'anya wee buru Chukwu wee fibi isi n'ihe ọbụla anyị na-eme. Ka ihe ọbụla anyị na-eme ọ bụrụ ọsọsọ onye nwe nwoke for example ofu nwa nwoke ya nụọ nwaanyị nke ahụ dị iche onye bụ sọsọ ofu nwoke ya na the family bụ the only son ya nụọ nwaanyị mụọ nwoke nwaanyị. Then the issue will now go to the woman ya mee ka nwunye amalụ ka ọ bụrụ nkwekọta ha na-ebua neither na ha melu nwa adopt. For me, I would prefer go to for adoption. Adoption will be best. Then they will not live in peace. Then I'm not your second wife. I be no problem. Or in which naga no second wife. Ya believe how you work with telunu. Then the first wife and with sister who the 10. Can well ihe agenye fa ewatago and the amara papa the first one. And the Yapone be na 1 room or 2 room. Ije na eje no why. You know, but trouble be do se no. Why be za okwa poza je monta nwoke or there show ze na ya na ya nwa boze the woman of the house. Or be za betinye ze the first wife into problem. So because aboya can say kan ko thank you. Okwu ga maka nwanna anyị nwaanyị Evelyn ongodo ihe kwuru ka nkọ mana ongodo ihe ọzọ onye ọwụna ji n'aka a na-eme akwụọ na-ekwe nsogbu enwere a na-ekwu kedu otu a ga-esi were bụ onye ahụ nsogbu nyewa na onwe na kwuru otu a ga-esi were bụ onye ahụ nsogbu si na ya na-eche na ọ ka mma na onye ahụ ga-aga kpọta nwa karịa ịga n'ụwa nwaanyị ọzọ. Okwu ga amaka ndewo tupu ya gaa n'ihu ịkpọbata Chief Uche Olisa o nwere nwanne anyị John Chukwu ọ nọ ebe a na-egekwana ihe anyị na-ekwu. Aga m achọ ka o were otu nkeji ma nkeji abụọ biko ya agarịkwa na ka nwee ike a na ha akpọkọta anyị agaghị anọ nnukwu n'ụbọchị nke taa. John gaa n'ihu. Ndị be anyị na-eke nwere ike ịtụnye na deteno bụ like ịma ife ya na-ekwupụta anụ ka nwoke o John ya na-anụcha ihe ị na-ekwu ọfụma ị nwere ike iwelite olu ma ọ idosa ihe iji eme ya ka anyị na-anụ ihe ị na-ekwu. Ọ katụ na mma mana iwelite tupu na ọ ga-amagbu onwe. Oke topic anyị ji n'aka ọkwa ndị ịmụta sọsọ nwaanyị amụtaghị nwoke. Ebe m nwere ike ịtụnye na ya bụrụ ife ọzọ bụ nwanne mmadụ nwa bụkwanụ nwa na ọmata ma ọ bụ nwoke ma ọ bụrụ nwaanyị ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị because n'elu ụwa anụ nwaanyị nọ n'ime akịta na ụmụ nwaanyị na-egbokwuzi mkpa ịghọtago usoro bụrụ dịkwa ka nwoke na famili na dị orite ndị n'ime abụ ọ nọ n'ọdụ ka ịfụ nwanne m nwaanyị nọ n'ala o nweghị ebe dị ka ịtụkwasị Chukwu obi ị na-amụgodo sọsọ nwaanyị ịmụtarụ nwoke were ebe anyị na-etinye n'ekpere ịghọtago one day ị na-atara ya Chineke na ga-enyekwana ya bụ nwa nwoke because ịba ka e were my sister na example nwanne m nwaanyị nke Ada ụmụ ya niile bụ nwaanyị ọ mụzuru up to 5 girls nwoke adịrị ya ịghọtago mana anya adụ usoro anya na onwe nke ahụ onye ekpere were ife niile tie na ekpere na-ayọ Chineke na nkịta anụ o ji aba 3 boys ịghọtago so ife dị na ya bụrụ ife ọzọ bụ ife nwere ike itinye na deteno bụ nwa bụ nwa nke ọbụla Chukwu nyere onye ya jide ya jidesie ya ka ọnwa ndị ada amụta aka onwe ndị Igbo dị na nwunye 20 years or something ha amụtabere ọnwa ịghọtago so na ụwa anyị nọ n'ime ya bụ iwere ife na ha Chukwu n'aka nke ọbụla e nyere gị jide kene Chineke nna ọnya ike nwere mọchị nwere ike itinye na deteno ebe abụgo a lot of people kind of problem they destroy good their home. Amatara nwoke na ọsọsọ nwaanyị na-eziokwu nwoke na-anọchi but you can't kill yourself. We can't do anything about it. Imam gachiri ọbụna tinyere ihe ejiji ya ịghọta okene Chineke na after all ụmụ ndị eji ọrụ taa bụ na-ekpe ekpere ọ bụrụgodo nwaanyị a kapamụtago ọgụghọta ndewo
Ndewo nwanne anyị John, ka anyị gazie n'ihu nnabata nnukwute nwanne anyị nwoke Chief Uche Olisa. Nwanne anyị Uche Olisa, ndewo. Ndewo, udo dịkwara unu. Daalụ. Ana m ekene unu maka ọrụ ọma unu na-arụ na Igbo TV maka iwelite asụsụ na omenala anyị. Jide ka iji. Daalụ. Ihe m nwere itinye n'okwu a na-ekwu taata bụ daalụ. Ihe m nwere itinye bụ gbasakara na ndị be anyị enwere ihe na mbụ abụ m onye ka nkọwa onwe m ọfụma ịkpọla afa m mana akpasabedo. Aha m bụ Chief Uche Olisa Agabadike nke abụọ na Ụmụnamata. Abụ m onye Njaba Local Government dị n'Imo Steeti. Mana esi m obodo Eliza na-akpọ n'oge awa dị ugbu maka na abịara m ebe a ka m mee ofu ihe na ihe ọzọ mmechichi ụzọ emegide m nke na nnọọkwa na-ekene Chineke ebe aka na-eku ume. Gbasara maka ihe a na-atụnye ọnụ n'okwu nke a na-eji n'aka n'ụbọchị taata. Na mbụ ana m asị na anyị nwawo ndị Igbo na-amụta na-eje ejije dịka ndị be anyị si asị ya, mana ejije anyị na-eje mgbe ụfọdụ na-abụkarị ejije ihe ọjọọ ka ụzọ na-adịsadịrị mma. Maka o kwere m nghọta na ọ bụrụ na anyị na-eme anyị gaa mba anyị mụta ihe ọma dị ebe ahụ were ya lata were dozie ebe anyị, mma be anyị kara ịdị na-atọ ụtọ dịka mmanụ aṅụ. Mana ọ na-aba ya gaa mba amụta nke ọjọọ ka anyị na-aka ebute alata ọsịsọ. Ihe gbasara omenala anyị mara mma, bụkwana ihe dị mma ikpuchigide, mana e nwere ụfọdụ omenala anyị kwesịgoro itinye anya mana ụzọ a ga-esi wee hazie ya otu ọ ga-esi wee dị mma. Ihe gbasara amụtara nwoke amụtara nwaanyị, o meela ka ọtụtụ mmadụ laa mmụọ n'oge erighị eri, mekwana ka ezigbote esemokwu dị n'ezinụlọ. Ụfọdụ ụmụ nwoke lụrụ nwaanyị abụọ abụrụ maka n'ihi na ha chọrọ ịlụ nwaanyị abụọ, mana ọ ka ebe a na-eme ka amụta nwoke. Mgbe ụfọdụ amụta nwoke ahụ, nwaanyị nke abụọ amụkwa mụ nwoke nke ya, esemokwu ebido dịwa, ọ na-ebute ọgbaghara. Aga ọgbaghara ahụ a na-ada ebi ebi, ọ na-esi n'ụmụ fere n'ụmụ ụmụ na-aga nke a dịrịba. Ntụziaka m na-achọ inye tata bụ, o kwere m nghọta na afọ ise gara aga bụ afọ 2014 enwere ikpe ndị ụlọ ikpe bụ okpesi ọgwụgwụ Supreme Court nke Nigeria kpere gbasara maka ihe a na-ekwu maka ya tata, wee sị na ọ bụrụ gị iwu ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị, ị ga-eso eketa oke n'ihe nna gị. Mana ụfọdụ n'ime anyị wụ ndị Igbo amatasabere ya. Ihe m ji ekwu ihe a bụ na nwa onye ọbụla sị na ya wụ nwaanyị na ya wụ nwoke chọrọ iso wee keta oke na akụnụba nna ya ga-eketa ya, maka na ọ bụghara na ụlọ ikpe bụ okpecha ọgwụ n'ala Naịjirịa ekpele ya, ọ wụzi ọrụ na oke nke awụrụ ozi na omenala asịkwa na omenala asịrọ. Onye ọbụla chọrọ ya tata ga-enweta ya, kama na ọkwa ihe ka na ga-erikwa ego mgbe ụfọdụ ori isi mmadụ, maka enwekwara ndị ga-eme ha welite isi ka ha gaa zọọ oke nke ha. Achọghị ihe ga-eme ha na ote ihe na-agịda eme ha ote anyị nwa abụ mmadụ si eme.
nke mbụ nke ọzọ dịka nwere bụrụ abịa n'ihe gbasara ezinụlọ nwoke ọbụla na-amụtado nwaanyị ihe mere ya maka ọ bụ na unu lee anya nlegere anya n'ime obodo o weziokwu na kịta ma nwoke ma nwaanyị na-apụ ile ahịa ụfọdụ owu ndị di ha kpọrọ ụfọdụ ụkwa ndị ji aka ha wee pụ ile ahịa mana unu lee anya unu ga-ama na ọ wụkarị ụmụ nwaanyị na-aka anọdebe ụlọ nso afọ nka mmadụ ọ bụ na nwoke mụrụ ụmụ 6 ofu nwaanyị adịrị ya ọkwa nwaanyị ahụ ụmụ nwoke 6 ahụ ha na ndị nwunye ha ga-ebi ebe ha dị ọkịnye ha ga-eme ewe ha na-eweta ego a na-enye nke nwaanyị nọ n'ụlọ o were na-eleta nne na nna ha ọ ga-awụ ihe jọgburu onwe ya na ọ bụrụ na ụmụ nwaanyị na-ata ụdị afụfụ a n'ezinụlọ tacha anya esie ha ọnụ n'ala maka n'ihi na amụtara ha bụrụ nwaanyị ọ bụ ụfọdụ omenala ndị be anyị tinyere maọbụ ndị nna nna anyị ha tinyere etinyechadị ya maka n'ihi na ọ bụ ihe dị mma kama etinyere ụfọdụ n'ime ihe ndị ahụ ihe eji wee tinye iwu ndị niile ahụ awụ ihe obi ọjọọ na ka e were megide mmadụ mana dịka anyị nwa bụ mmadụ ndị gatụbụrụ pụgoro apụ hụta ụzọ akọ na uche anyị gbanwekwe na hụsa ihe na-eme eme o kwesịgo ịbụ ihe a na-etinyeju ọnụ n'obodo dị iche iche ụta ga-esi wee mee nye ya bụrụ ihe na-agịda esi oziokwu maka ndị na-ekwu maka ike ekpe enwekwara ndị na-eme ha keta ekpe ahụ kụcha na otel ka ihe m ga-adịrị ekwucha anya echi ile elu onye ahụ ahụhụ ya ihe ụmụnna dị ga-asịkwa bụ onye nwere anwụ kwuo ụka ndị dị ndụ ekwugharịa ama ma ọ nọ ghọtara ihe m na-ekwu ekwu ekwe ya ọ bụrụ ọ na-eko achịcha ekwu ekwe ya ọ bụrụ okwu okomezi achịcha na ekere ekpe na-eke ya ekpe agịdo egbocha mkpa niile ahụ maka na ụfọdụ ezinụlọ ebe e nwere ndị obi ọjọọ na ndị na-etinye ọgba aghara ha ga-apụtakwa kwurukwuo na onye nwere anwụ kwuo ụka ndị dị ndụ ekwugharịa mana ihe kachasị mkpa wụ anyị nwa ịtụgharị uche ịgbanwe echiche anyị n'ime obodo dị iche nke anyị si n'ime ya pụta ma ndị ọnụ na-eru n'okwu ma ndị ọnụ na-eru n'okwu a ga-eme ịbịa na aga na ọnọkọ ezinụlọ ekwucha kwụnye mgbe onye ọbụla nwere ike iji tinye ọnụ ihe ọbụla masịrị ya maka ọ na-adị eme n'ọnọdụ ezinụlọ ọbụla a na-ekwuletesi ụdị okwu a ọ ga-abanye n'afọ a o nwere ike abanye n'afọ ọzọ ma ọgwụgwọ afọ 5 ga-abịa abịa otu esi enwegolitere wụrụ mgbe onye kwulite okwu a na-anụmadụ ofu ụbọchị ofu nwata ga-asị na mgbe dede m dị ọcha ya dị ndụ na o kwukwere n'ụdị ụka mana ihe erukwere mgbe a ga-eji wee menye n'omume n'ezinụlọ ị gaa n'ezinụlọ dị iche iche enwere ndị na-eme ha gaa afọ ọbụla nwe ha gara mba gaa lụọ nwaanyị agasị lụọ nwaanyị alata ha agbanwuo ihe nresi nwaanyị dị n'ezinụlọ ha ọwụ ihe anyị na-amụtacha ma anyị dị amụta nke ga-eme ka ezinụlọ anyị ọ ga-awụ mbọsị ele anyị anya afọ a udo na ịhụnanya nọ n'oge anyị dị ndụ aka na-aga n'ihu otu a ka ọ ka na-ahagodo m n'ọnụ ka ndị ọzọ na-etinyekwu ọnụ daalụ Chief ọdụm ka anyị kwụsịrị ị na-ekwu maka onye gee ntị ọfụma ọ ya ama gụ na okwe na ije ebe ahụ nụ mma omenala ọ nwere ụdịghị ihe ọzọ o nwere ndị na-amaghị maka ihe ahụ ikwuru maka ndị unu okpecha ọgwụ ekwugwu ya ọ wụrụ ihe nọ n'iwu na ị nweghị ike maka na ọ mụtaghị nwoke i were ihe niile anaghị eme ya eme mana dịka isi kwuo nwere ndị wụ isi ekwe ọnwụ nwee ndị wụ ihe ha ji wee nne aṅụ mmiri wee na-eme ndị mmadụ ka ha na-enwe obi ọjọọ
mana dịka anyị nọ ebe a tata anyị na-amụta ihe na anyị amụtaghị, ọ ga-enyekwe nna anyị aka anyị amara otu a ga-esi were kwa onye ukwu wara. Choko, kamgbe ị na-anụ ihe a na-ekwu, were otu nkenye tiri okwu ọnụ ọzọ. Ibe nwe ekwu bụ Chief, ekelekwa m gị. Odo dere gị. Okwu ga-ama na mma. Okwu nwanne m nwoke. Okwu ga-asọgbugo m. Ịmasị omenala ndị deliver. Omenala na-agbagbu onwe ya. Mana saịdị nke m ebe m si na mba amara m ụdị ebe a da eme dị ya. Mana ndụmọdụ na-enye nwoke. Chogomiro, ihe nchọrọ ịjụ ọwụ na kedu ihe anaghị eme ebe ahụ ka ndị na-ege ntị nwee ike mata ebe ibi na-aga. Like ife okwu dịle nwanne anyị nwoke na iwu bepa na ọ bụ na nwoke ọbụla na-amụtala nwaanyị na nwa ya nwaanyị, ofu nwa ya nwaanyị nwere ike ịnọ n'ụlọ mụba nwa, anabata ọbụla nwa fa. Mana ama m na ife a okwu na be nna m godi sef ebe mụnwa si godu na-enwe ndị isi mebiri di ya ka nkụ. Mana abịago m n'anya ofe ife na-eso ebute nsogbu a bụ ụbịam. Enwere nwoke ma nwaanyị nwee right ịmụ ụmụazị karịa ịbụ ama ịtọ. Nwoke ga-eji biko ọsọ mụtala nwaanyị, ọ mụọ ofu ọbụlụ nwaanyị, ọmụọ ebe ọbụlụ nwaanyị, ọmụọ ịtọ ọbụlụ nwaanyị, ọmụọ ịnọ ọbụlụ onwe ka ọmụọ 10 fancha abụrụ nwaanyị nwaanyị. Echi nwoke nwụzi ụmụazị ataba ọsọ. Enwe onye ya amụta ụmụ nwaanyị na-abụ, enwe nwoke ya amụta ụmụ nwaanyị na-abụ, o jisi ike zụọ fa na-abụ zụpụta fa mmadụ fapụta n'obodo kwuo okwu, ụmụnna na-ekwe ha saa. Mana ibe na-ebute ibe a bụ amụ ọmụju ụlọ ị na-arịa fụ na ụmụ nwaanyị ụmụazị niile amụ nwere nke nwere isi ọmgba aka ụmụnna dị ya enwe ike ịbata. Mana ịmụ ofu nwaanyị ma nwaanyị na-abụ azụ ọfa ofu abụrụ lọya ma ofu anọdụ n'amị ọkwụ ya agbọgọta ọgbọkwa ndị amị a na-akwụ na belod achọrọ ebe na ọkwa ndị na-ede okwu ndị okwu dị n'aka bụ ebute okwu obodo fa abịa de ya welu bik de nkefa. Enwere onye ụmụnna ga-abịa ịzọzife ife nna ha. Nwaanyị ọbụla nwere right ịnọ na be nne ya mụọ nwa, mụọ nwoke mụọ nwaanyị fa azọba afa nna fa. Chokomiro, ikwugo ihe ahụ o kwuru, ihe ahụ esi na ị maghị ma ọ na-emebe ụnụ, ihe ukwuru na eche m na ọwụ sọsọ ihe na-eme na Nnewi ana Igbo. Ihe ga-eme na wee mechaa ya ma aga jụọ maka ebe isi, mana o doro m anya na ọ ga na-eme ebe ahụ. Ihe nwaanyị wụ ihe mma na-eme n'ọtụtụ ana Igbo dị iche iche. Ọ na-eme n'ala Igbo niile. Ọ na-eme n'ala Igbo niile. Ọ na-eme ife njikwa edukọsụ nka mbatala ọnụ. Mbatala menwa nwanne m nwaanyị mụrụ nwa. So ọmụọ nwa anwa. Nwa ọ mụtara na mụọ nwa ọzọ because na grandmother ya mụtara nwoke. So nwa ya nwaanyị nọzi anụ ụlọ anyị wee mụọ otu ime mụọ ụmụ nwoke na-abụ. Bụrụ afọ ime nke ịtọ. Ụmụnna m achụfuo nwanne anyị nwaanyị ya. Ụmụnne emekwara nnukwu alụ. Ebe a ka onye ọbụla nne ya. Fa achụfuo nwatakịrị nwaanyị a nke mbatara na afọ m ụmụazụ ọmụ ntadị njụ ọfa gakwa n'ebe nne fa dị. Asụ na o butere afọ ime nke ịtọ achụfuo ezi ya nsị ebe gwa unu achụ ajebezi ebe ahụ unu chụ ya je ọ ya ka mma. Aka njikwa gị na ihe na-ebute ogologo aka awụ ụbịam. Aka sie nwoke ike ọ mụọ ofu nwaanyị ma nwaanyị bụ ama ụtọ zụọ ọfọ ọfụma. Chokomiro, ka m tụnye ihe n'ihe i kwuru, okwu ga-amaka. Mana ofu ihe ị ga-amanwụ na onye anyukwu o nwere ike nke nwoke aka dị ya mma
ọmụta ụmụ nwaanyị abụọ otu isi kwuo zụọ ha ọfụma ihe nọ n'ụwa ụwa na-agbanwe agbanwe o nwere ike echi onye nke ahụ wụ ọkaikpe ma ọ lọya n'asụsụ bekee nwere ike onwe otu ihe si were ụkwụ adajie ya maka onweghị otu ọ dị taa ka o ya adị echi o nwere ike onye nke ọzọ wụ dibịa oyibo ụkwa nke nwaanyị nwekwara ike onwe otu ihe si edoro ya mgbe ahụ nke nwoke eme gịnị ọ nwụọna ụmụ ya abụọ ahụ hapụrụ ha na-eme nke ọma tupu ọ nwụọ emechazie ihe abụọ a mee ụmụ nwaanyị abụọ ị na-anya okwu m wụ na onye ajọ mmadụ wa ajọ mmadụ o nwere ike na ndị abụọ a na-ekwu okwu ndị ụmụ abụọ ahụ ọ hapụrụ ha nọ ọfụma ndị ahụ chọkwara ịnarị ahịa ahụ nọkwa ọfụma a na-emezi aka ga-agbaji aka nwanne m gwa gị enwero family ife na-agala ọfụma ihe ji tinye anya n'ife na-abụrụ nke ba mba biko nwere ọ dị ọcha ka mmazere gị atụ ama m ebe ihe a na-eme onye na-eme ihe awụ onye uwo ihe ndị oyibo na-akpọ onye isi ndị sekọndịrị nke a na-akpọ prịnsịpal na mgbe ihe dịka ebe 1970 ịma onye ụdịka mmadụ ahụ nwere ego mgbe ahụ nwere ụlọ elu mgbe ahụ o iji were gwa gị onye anya ukwu wụ onye anya ukwu ọsọkwa ya ka Mark onye anya ukwu onye akwụ gaa n'ihu so ndụmọdụ mmenye ụmụ nwoke ibe m na-amụtara nwaanyị dịka nzikwu na mbido m onye abụ ife ọjọọ ije n'ụlọ ụmụ nwaanyị na-abụ debe fa n'ofu ụlọ iche ịnụ nwaanyị na-abụ fana abụ ekwesịrị ịnọ ka ofu ebe fana abụ ekwesịrị dị n'afọ nwofe anya maka ndụ nwata nwaanyị ahụ iji ekpọrọ makazi ife na-ese ebute ọnwụ ike nwoke na-enwere ka ọla ya ọje n'ụlọ ụmụ nwaanyị na-aba nwa kpọrọ ha debe ofu ebe mgbe ahụ onye nke ọfụ batazi enweghị otu ijisi ike mụta nwatakịrị nwaanyị nwoke ọnya na nsọpụrụ nke onye nkizi n'ebe ataba ahụhụ so nye na nwoke tụbara ahụhụ tagide ahụhụ mebi fe nwee ike nwa akụ na ụba ma ụlọ ma ebe niile gbawa nsọpụrụ mere nwaanyị ahụ ọ ga-eme nwaanyị mana anọsapụ onye ọbụla nọsa arụ mbọsị nke nwoke chọ ojefe onye emi mbọsị ọ chọ ojefe onye nka ka ndị mmadụ nwee ike dị ka ọsọ ọtụtụ ụmụ nwoke ba ya egbusi ụmụ ndị mmadụ na ebe a na-achị achọ ka amụta nwoke ka anụ nwaanyị ịnọ ụmụ nwaanyị anyị ka a na-eti ọha wee ndị nọ n'ihe dazụ denja ma ọ bụrụ ndị oyibo n'ife niile na-ekwu okwu ya nwanne m nwaanyị nwụrụ ọnwụ na ọ nwụrụ ọnwụ a na ọ kwesịghị ịnwụ ọnwụ na eji ya ọ nwụrụ ọnwụ a bikos na ọ bara ebe ọ na-ekwesịrị ịba ma anọ m ebe a tie dị mkpu tie mana akpụ na-eti nwa onwe bikos anọrọ m n'ụlọ ọnọzi nke m nalụ ka nje maka a na-ata m jee ebe anwa maka nwata nwoke a na-ekwu okwu ebe a o mee dịka ọ bụ n'isi nwanne m nwaanyị peni omerọ ọnka mbata ka njezi di ya jedema na-abụzi odogwu ya na-abịa ụgwanụ m nke a bụrụzi okwu fon aga m aka galụ nwanne m nwaanyị mụrụ ya wee nwụọ ụlọ ya naba gwazi ya na ọchọzi ya kpọrọ nwaanyị ya bịa Abuja ka mụ na eje agbaghalịa dị ya so ebe m ji gwa ụmụnne anyị ndị nke nwaanyị bụ ndị nọ na denja n'ife niile a na-ekwu okwu ọ bụ dị nke nwoke so nwoke ọbụla chọrọ ịnụ nwaanyị na-abụ ma ịtọ mee ka shọ na onye nke na-abata na idebegolu ezigbote ọnọdụ ebe ọ ga-anọ ka mmadụ rapụ ị na-ebu mmadụ ibe ya n'ife na-enwere a na-alụ n'elu a na-alụ n'ala ife niile a na-alụ ọnụ ofu ọnụ ụlọ ka anyị alalụ na enwere onye mmadụ funarị tata
a na-akpọchite azụ echi ndewo so n'ọkọ ọra m n'ọnụ nwanne m nwoke ndewo choko ndewo achọrọ m ka nwanne anyị okwu tinye ya okwu ọnụ ndewo gbasịnata ihe ndị anyị ntị nwanne m Choko o nwere okwu ikwuru na isi na ọ bụ na azụ ụmụazị ndị ọfụma then ha gbasie ike na o nwere ife na-eme mana ihe m na-agwa ya bụ na ndị be anyị si na ofu onye ada aka ụmụnna echi ọbụla ọsụkwasị ụdị ego ọsụkwa gị nwee ụdị lọya ọsụkwa gị bụrụ ofu onye ada aka ụmụnna anyị ga-eji wee sị na anaghị agbara ụmụnna dị ọsọ arụ ka a na-akatara fa ichizu ụka nwoke idebe ezinụlọ gị etu esi wee dị ezinụlọ gị nọta ezinụlọ m nọ taa ọ bụ nna a na-eme anwụsịa apụta nna nna ya ha agwaghị mgba ha gbara ma ya bụ na amụpụtara ụdị ndị dị ka mụ na gị na-abụ enwere ike ịma mbelive ya kama ịma na ọ na-eme ihe dịrị gaba o nwere mgbe bụ akụkọ ọlụzie anyị hapụzi ndị ya akọ ya kpatara ọnwụ ike ji dị n'ala Igbo gịnị mere ọnwụ ike ji dị n'ala Igbo afụzighị okenye na-akọ akụkọ bikos ọha nwa bụ ndị ga-agwa gị ntọala gwa gị ihe dị etu etu o si wee bido ọ gị nwa ka ọ dụzi ịtụ n'uche ọ bụrụ nke ọjọọ egwe ọnụ ibupụtara ụmụnna gị sorry to say this o nwere oge nnara ụlọ enye ha poison enidi m elikpo ya ọnụ complete anyị dị ebuọ mana onye nke ọzọ ebule ebuju ụlọ ọgwụ 7 days ka ọ nọ n'ụlọ ọgwụ nwụọ mbata na-achọ ka ihe na-eme m ihe ọgba aka ka na ọgba ha aka ngaba ụlọ ọgwụ gaa mee ụlọ ọgwụ dị iche iche a na-eme scan na-eme lab within 4 to 5 days ekpere mago ka lab ndebe anyị si adị na ekpopụta rizọt o nwere ihe afọ nwoke a na-agbada agbada mana o nwere mgbe oluzere ofu onye pụtasị m nwanne m nze ọsị gị na-eme m isi a na malaria ọsị na ọ bụ malaria nekwa nka m na-apụ dịka onye ekwepụrụ akwa ojii n'anya ghọtago so ihe onye a mere bụ na o gosiri m ụzọ ọkpọghọ m wee jee kama ọ mere ncheta ebe m si enye m poizin ebe m ji egwe abụọ na my own time m ga-anọda taa ga steeti onwe m and ndị mere ha mere na mụnwa ama mbatazi ụlọ ọzọ olu dị na-esi mbatakwa mbata datie mbata ngwa ha na ihe niile eji wee mechie ahụ na mụnwa esi dị ha ebupụta ọ ka mma mmadụ nyecha gị nsị aka nsị aba ya ọnụ Igbo siri ike nwanne m ọ bụ na mmụta nwaanyị onye ọzọ mmụta nwaanyị nne nnọba ụwa nọ n'ime nọsịa nchọ ịhapụ ụwa amụtaghị nwoke nne na ụmụ m ka a gwara ha ebe ọ bụ ihe sọsọ ihe nwere ọma nwee ike ime ebe na m ga-azụ ha zụpụta ha mmadụ na Chukwu soro kwuo ọ bụ na nwaanyị azụsi onye nke a ga-aha n'ụlọ luo nwanne nwaada ahara n'ụlọ na-aka enwe ọnụ karịa nwoke na be nna m nwaada ahara n'ụlọ ịma nji bịa na-eme nwaanyị na onwe ihe nwaanyị bụ bikos ebe nwaanyị gara gị bụ nwoke ama nga wepụta o nwere okwu bụ osi ike na ụmụnna si je chọba nwaada ọ bụgodị nke nụrụ dị na mba kpọle kpọchi ya taa nye nwaanyị bịa kọrọ gị ntọala ana nwaada bịa n'obodo kwuba okwu kwuchia ndị a na-ekwu na-asị na Igbo afọ ụmụ nwaanyị ọ na ha anabata nwaanyị o nwere ebe bụ nwaada okwusi ike je kpọọ nwaada bata okwuba okwu kwusie ma onye nze ma onye ọzọ ama ntinye ọnụ ọzọ
ọnwa dabịa kwunye bụ okwu ọ nsọpụrụ ka ọ bụ n'ala Igbo nwanne obodo ọbụla na-eme amụta sọsọ nwaanyị a na-etipụta isi a na-anọdụ ọgụ ha amaghị eme ọ bụghị ezigbo ihe etu anyị si akpa nkata ọ bụrụ na m nke m makarị nke gị makarịa nke m buru ebujere ụmụnna ihe a bụ ihe m mụtara nke onwe ka o si wee dị ọ bụ ihe a na-akpọ polisi o nwere kwubosi ike iburu ebuje polisi asịghị ọkwa ị nwere ụmụnna gị buchighe ụmụnna gị mgbe ahụ gị ya amazị na isiri ike nọ n'isiri ike so ike ekpe dị bikos na-ekwu ike ekpe ọ ka mma ka ikele ụmụ gị ekpe oge dị ndụ kele ụmụ nwaanyị gị ekpe onye ọnụgodi di mana nke ndị Yoruba bụ nke na-atọgbu m atọgbu nwanne anụchagodi ha di nna ha rụ ụlọ ebe a onwe bọsa bụ na ya bịa n'ụgwọ ụlọ nke ụmụ nwaanyị ebu ụzọ nọdị ebe a mana ndị be na-afụ ya nwaanyị n'odi na-atụfuge ọ bụghị ezigbo ihe ka anyị chighatabanụ ndewo nwanne anyị okwu tupu anyị anabata Sapi choko anyị na-amụta ihe n'ihe anyị na-ekwu mgbe niile ịmana ihe o nwere akụkọ ịkọrọ maka onye ahụ ha tụfuru ya na nwa maka na ọ mụtaghị nwoke nwa ya bidozie nwazie ụmụ ma tụfuo ya nke bụ eziokwu na o nwere mere eji ekwu ihe ugboro abụọ ọ bụrụ na ndị obodo a emechaghị ga-akpọghachite nwatakịrị ahụ na ụmụ ya ọkwa anaghị ekpete n'ekpere o nwekweghị n'omenala Igbo ọwa arụ ha ga-akpụ arụ mgbe ọ bụrụ nke ndị obodo mụọ ga-akpọchita nwatakịrị ọkwadị ndị obodo na-abụrụ nke ndị obodo maka ihe ugbu a Chukwu gọzie gị maka ihe ugbu a na-ekwu o nwere ibe dị iche iche o nwere onye ihe ya na-eme mkpọtụ biko ya oke nwanne ya okwu ihe ugbu a na-ekwu o nwere ọtụtụ ebe ọ na-eme n'ala Igbo ọ ya ihe mere ji wee na-eti ya okwu ọnụ ịchụfuo onye ahụ chụ ya na ajọ ọhịa eche m na ọ bụrụ na mgbe gara aga na ihe mere eji achụfu mmadụ onye ahụ mee arụ o nwere ụdịka ihe mmadụ ga-eme ome ewe chụfuo onye ahụ mana nke a wụ na ha ruo merewu na ọ mụtaghị nwoke ọkwa ya bụ ihe na-eme ruo mgbe ụfọdụ onwe ndị na-asị na Igbo ahụhụ onwe ha n'anya ị gakwa ya ata ha ụta maka ndị tụfuru ndị ahụhụ ndị Yoruba ndị tụfuru ndị a awụkwa ha ndị ugwu ọwụ ụmụnne ya ọ jọwụrụ onwe ya si gbuo nkakwu n'isi ọ bụrụ na o nwere onye ọbụla na-anụ onu m na mgbede a ọwụ na o nwere ihe ndị oyibo na-akpọ idea na o nwere ụdịka ihe dị ụtọ ahụ okwu o soro nne tinye aka na ihe dị ụtọ ahụ maka na ihe ha na-eme mgbe niile o nwere ike onye ahụ mechazi ọnụ dị asị na ọ mụtaghị nwa nke bụ eziokwu ọsọ bido ugbu a mewe ekpere ruo ahụ ọzọ o nwere ihe mere o ji bido nke wụ na onye ahụ ga-agakwa n'isi mmiri ga-meghasịa ihe ahụ onye ahụ mere ka o nwee ike mee gịnị were gawa n'ihu maka ọ na-emeruo o nwere na egbere ya na maọbụ n'obi asị na ihe mere ndebe ihe eji ha aga n'ihu nke a ji mee nke mana nke bụ eziokwu na nna ha macha ihe ha mere mana ọ wụrụ kedu onye ga-apụta kwuo nekwa ihe mere nekwa otu a ga-esi wee meghasịa ya ahapụ ụmụaka a na-ata ahụhụ ihe ndị ọzọ mere ọ dịghị mma agbacha mbọ jee Malaysia jee Amerịka bịa nke ọ na a na-eme onwe nke na-aga aga ọ wụrụ ihe onye ọzọ metere ọ wụrụ na nne ma ọ nna na-anụ ihe m na-ekwu na mgbede a biko ọ ka mma na onye ahụ kwuru eziokwu nwere onwe ndewo daalụ biko ka anyị nwee ike kpọbata nnukwute nwanne anyị nwoke Sapi ndewo gbee maịkị gị etinyego m maịkị ma ịma na nna agbanyụ ka m wee nụchacha mma ka m ghara ije amụ nke onye ọzọ na-ekwu Igbo Igbo ekene m unu afa m bụ Peter Ude abụ m onye nne ise a n'iyi
Awka South local government nke dị n'obodo Anambra steeti. Ndewo. Ibe nsi ekwu okwu kịta bụ na Canada ka nsi akpọ unu. Daalụ. Nwanne m nwoke Izuchukwu Igbo TV, Choko Milo na ndị ọzọ ndị kwugolo okwu na-egenti before unlog nwo in. Unu na-ekwu ọfụma mana nna achọ ka na ediko enwe otu esi adivert gata ife a na-ediscuss mana nna achọ ka Izu gwakwa m again ọkwa ife a na-akara bụ nwaanyị na-amụ sọsọ nwaanyị na amụrụ nwoke. Ọ na-emezi a na-asị ọwụ ihe kwesịrị ekwesị na nwoke ga-asị ka ya gaa nụọ nwaanyị ọzọ maka na amụtaghị ya nwa nwaanyị nwoke. Okay, maka na amụtara ya nwa nwoke n'ụlọ ya bi nwa nwoke. Ndo egego m ntiri nne so na ka njizi ka biko ịmago abịa na-enwezi ka ịmago onye ọbụla na-enyezi personal example. Tupu ị gaa n'ihu nyewe okwu bịa gbazie mkpe anyị ma na anyị ọ wụrụzie anyị sizie ebe ọnwụ na ọdụ otu ahụ na ihe na ọ wụrụzie na onye ha amụtaghị nwoke na ọ na-adụzi ka ọ na-emeruo ụmụnne nke nwoke ọwụ na nke nwaanyị nke nwoke nwụọ ụmụnne nke nwoke akpakọrụzie ihe nke nwoke nwere maka na ọ mụtaghị nwaanyị. Ọ ya mere okwu anyị jiri gbazie mkpi abụọ gaa n'ihu. Daalụnụ ịbụrụ na m ji eweta okpu nwa ajaghị m tie ọ dị nnọọ mma. M wee na-represent kwa ebe nsi abụ m onye Igbo. So ịma omenala Igbo amakakwana mana abịa ụfọdụ a na-eche na nke ebitele ebite bụ nke ka mma. Ọ eziokwu na civilization abịago mee ọtụtụ ife ọtụtụ ife ahụ mere bụ na ọ gbanwere ụfọdụ ife mee ka ụfọdụ ka mma kawanye otu ọdụ bụ na mbụ then mee ka ụfọdụ dịka anyị na-echefuzibe echefu mekwe ụfọdụ n'ime anyị ekwetere na anyị ga-eme otu ndị nna anyị mgbe ochie ji wee mebi na ọ dịchara morally sound mma akọwa ya mma mana o nwere nke ka mmadụ nwaanyị bụ nwa bụ nwa. Ekwugo m okwu n'ọtụtụ ọgbakọ na mgbe gara aga akọwagokwu ihe a. Chineke nye gị nwa nwaanyị nwa ka o nyere gị mma amatụ ada enwe mma nna like nne matụ na-enye practical. Na arọ 2012 o nwere research nwee akwụkwọ m publish ndepụta eji m kọpị ebe a title ya dịkwa ebe a ọ bụrụ na unu na-afụ ya na title ya here ọ bụrụ na afụ ya title ya bụ Greatness in Humanhood. Yes, and ịnekwa ya n'azụ ya na emenwe ebe a mgbe nka dị boyoyo mgbe m aka egbuwere okpu nwa ajaghị. So akwụkwọ a ọ ipromotu ife ọbụla gbasara ụmụ nwaanyị whereby ọbụna Chineke nye gị nwa nwaanyị your responsibility bụ ịzụgide ụmụazị ahụ to the best na agụmakwụkwọ maka echi ka mmadụ ghara ịsị oke ka ngwulu ghara ichi anyị bụ Igbo ji eje eme ka ngwulu ghara ichi ka ụmụnna ghara ịbịa zọkọlụ ngwulu. Ụmụ ọmụmatụ mmagasị ebe a na n'ime akwụkwọ a kịta enwe ndị mkpọgasị role model mma amatụ fa ofu onye n'ime fa bụ onye Igbo anyị biko na-achọ ka mgbele Igbo na-ama atụ ndị ọzọ dịkwa onwe ya na-akpọ Dora Akụnyeli ife na ya dị ebe a Dora Akụnyeli ọnya bụ onye izizi na ebe a Dora. Then enwekwe Ngozi Okonjo Iweala ọka dị ndụ kịta Dora anwụgo onwe onye amaghị ife Dora alụ n'ala Igbo bụkwalụ nwa nwaanyị amarakwa m mafa nwee ụmụ nwoke befa mana nwaanyị agodo. Then enwekwa onye ọzọ n'ebe a na-akpọ Chimamanda Adichie onye Igbo gị ọfụ ife na ya dịkwa ebe a ihe anya ebe a ụnụ ama mfe ọfụma mana ihe na ha dịgasị ebe a.
ihe a bụ 2012 ka publish ife a. Then ịnanya na mba ka ewelu mba Amerịka wee maatụ, onwe onye a na-akpọ Condoleezza Rice, Secretary of State, former Secretary of State. Ọ dịkwa ebe a, ọ sokwa na ndị anyị ji wee mee anyị dịgazi as role model here. Nyanwa bụ third in command oge ndị otu nọ n'ọchịchị. Kedu onye ọwụ? Nwaanyị ka ọwụ. Yotago, many of them achọrọ m ka egbuwe oge so that can go straight to the point. Even the welife amaatụ bụ that na amụta nwoke amụtara nwoke, amụta sọ nwaanyị amụtara sọ nwaanyị, nwoke wee jebe n'ilo jee chọba onye ọzọ ma ịmago ka ọ dị a bit twisted ma abịa n'omenala Igbo, mana anyị nwa gabagolu ije fụwa ka ndị ọzọ si ebi, afụgo na ife ọ bụrụ ife nwoke kwesịrị iji maka ya jegbuwe onwe na emụtara nwoke, ịbịazi jiri maka ya jee out of boundary gị jee mee ife kwesịrị n'ime, ma ọ konukọwa ma ọ jee tụwa ụmụazị ime n'ilo. Ịmago a lot of things ndị be anyị na-eme ndị name of na na-achọ nwa nwoke. Ụfọdụ ezinụlọ, afụgo m ụfọdụ ezinụlọ ọ ga-abụ na be anyị, like I say, mụ abụ onye n'ise, enwere ezinụlọ nnụ mfụkwa that na mụtara nwoke na befa dịka ndị ọzọ kwugo, abịazi ofu nwaada n'ime ezinụlọ ahụ anọzia n'ụlọ, ojeje tụlụ ime n'ilo, ọbịa mụọ n'ụlọ. Ife a na-ekwu onwe ndị na-akpụ ya obi echine. Yotago, ihe a bụ omenala anyị n'ala Igbo. Mana ụfọdụ anyị maybe due to agụmakwụkwọ anyị go or due to like mgbe nwekwa another one anyị na-eme, ọ ga-abụ nwaanyị abịa nwaanyị abịa anụrụ anụ di enụrụ anụ maka na ọ mụtara nwa nwoke ọ na ọ mụtara nwa nwaanyị di nwụrụ, nwaanyị ahụ ejekweje nụta nwaanyị ọzọ nọnyekwali ya, nyanwa abụkwalụ di nwunye ọ na-anụ. Fakta bụ omenala Igbo. Ịghọtago, enwere nke dị na ọ dị njọ na ịma mmenwu according to omenala anyị, mana ụfọdụ n'ime anyị na-afụ ya due to ebe anyị nọ now na this current dispensation. Achọrọ m ị na-asụ Igbo, achọrọ m ị na-etinye oyibo n'ibe na-azụ, mana o nwere ebe a ga nchọ ịtapịa, ọ dị m ka m were oyibo kugode before mgbaliwie. Obama mụ nwaanyị na-abụ, achọrọ m iwenete na current dispensation anyị. Obama mụ nwaanyị na-abụ, nwaanyị na-abụ ahụ ọ mụ egbochiri iwuru the president of the most strongest nation on earth. Mbụ nke ịbụọ, Bill Clinton mụrụ ofu nwaanyị afịa bụ Chelsea, ogbochiri ịbụ the ogbochiri ịbụ onye ndu obodo kachacha obodo n'elu ụwa anụnwa for now. So even atụmatụ mma na-atụlụ anyị bụ ndị Igbo bụ ka anyị ghara imewezie nke ọ bụ na amụtara nwoke eje mewe nke ka ijewe n'ilo ma ka ije mewe nke na anyị eme. Adoption dị mma, m akwadoli very very well. I support my adoption. Enwekwa ndị ignorance, ịma oyibo na-eme ni meaning. Enwe ndị ignorance na-eme fa rapụ ife fa kwesị ime n'oge fama mmie until o mebie ife. Enwe ndị mmalụ mụ na vadi na mmari nne ndị Igbo anyị anụ di na nwunye arọ izizi ga, arọ nke ịbụọ ga, arọ nke ịtọ ga, arọ nke ịnọ ga, nke ise ga, maka na ba na-eje ụka, ba bụ ezigbo mmadụ, mụ na ba na-emekọ business. Maka na okwukwe nwoke kwere ya, o kwetere na ya ga-eme ife oyibo na-eku, ife oyibo na-akpọ IVF. Ihe a bụ ife Chineke wepụtagasị inyere mmadụ aka ọgụgụ isi ndị ọka na mmụta, ndị ọka dibịa. Mana nwoke a na-ekwu okwu maka okwukwe okwe na ya 5 years 10 years arị iri until e wee luo the 16th year
o wee kakwote na ọ ga-eme IVF. Ibuge na Chineke wee nyezie nye nwa nwoke enyelie after arọ 16 ọnụ di na nwunye. Nke a kịta bụ ignorance by nyanwe ejere ije mefe kwesị ime n'oge. Biko ụmụ Igbo mụlụmụ, Igbo bụ Igbo, Igbo njibele, ntụmatụ m na-enye bụ Chineke nye gị nwa nwaanyị bụrụ na ọsọsọ nwaanyị ka enye gị. Onye ọbụla chọrọ ịmụta nwoke mụta nwaanyị, ọ bụ na Igbo onye Igbo, that one bụ basic. Mana ọ bụ na nwoke ka enye gị bụrụ nwaanyị ka enye gị, zụọ nwaanyị ahụ ebe ọbụla ọ ga-abụ a na-anụ afịa, ọ na-ede ude na-ede jim. Ọ ntụmatụ m na-enye. Then ndị na-eme na-eche ka nwanne ya nwoke kpatara ego nwoke beje zọba ngwulu, zọba property, zọba estate, zọba ndụmọdụ m na-enyekwa ụva bụ that na nna ọnụ ụmụnna m ma agwakwa ndị nọ n'ụmụnna m the same thing. Aka o jiri ije chụta ego nke gị, kpata ego nke gị. Onye ahụ kpatara ego ahụ at the end of the day ọ sị na ya na-enye eto charity, gị na-eme welie wili eto gọọmenti, nwere ife ga-eme. So biko Igbo, zụọ nwaanyị ọfụma, nwa bụ nwa. Ọ ga-adịla anyị niile na mma. Ka m gee ndị ọzọ ntị. Daalụ. Ndewo Sapi. Anyị na-emezi ihe ndị oyibo na-akpọ nchịkọta, conclusion, ya bụ nchịkọta, maka na oge adịghị. Ihe ndị m chọrọ ikwu imetụcha anaghị aka, maka a na-ekwu nsogbu enwere, a na-ekwukwa otu a ga-esi were mee ya bụ ihe ọ dị mma. Ụmụnne anyị ekwutecha anya ya, maka tupu ịbata o nwekwara onye kwuru okwu maka ihe ekpe nke a na-akpọ ide wee. Ọ magburu onwe ya, maka mgbe ụfọdụ ọnwụ na ime nyanwụ ihe ọgwụgworo na ụmụnna bịa, ọ na-enyewe aka. Maka na mgbe mbụ o nwere ike anaghị ede ụmụ ihe ndị ahụ ede ọnụnụ, mgbe ahụ ekwetere na onye kwuo asị ọwa eziokwu. Mana ugbu a ọ bụrụ na ịgwacha ha, o nwere nwanna ya kwuru sị na ikwucha asị gị na onye nwụrụ anwụ ka ekpe, onye dị ndụ ekegharịa. Mana ihe anyị na-ekwu metere ụgba metere azụ, anyị ma ihe dị mma ka anyị mee ihe dị mma. Maka na ihe anyị kwuwe m nọrọ ebe awụ ka Igbo wee nwee ike dị mma. Anyị na-achọ ka anyị nwere onwe anyị. Anyị chọrọ anyị nwere onwe anyị, anyị awụrụ mba a ga-eji na-ama atụ n'ụwa niile. Anyị na-anya ndị niile ịkpọrọ aha, otu Obama nọ, Clinton nọ, mmadụ niile na-akpọ na ihe omume anyị na-eme, ụfọdụ n'ime ha wụcha ndị bi na mba dị iche iche. Ịbịa jụọ sị ndị niile ha ma nwụtara sọsọ nwaanyị, o nwee na onye ha gara na nke gaga narị ya ihe o nwere maka na ọsọsọ nwaanyị ka ọ mụtara. Maka a sị na anyị gaa na mba ọzọ anyị emeghị na ya mụta ihe wenata unu, ọwụ sọsọ ihe ọjọọ ka anyị ga na-ewere. Ebe ọwụ na anaghị agbagba mmadụ aka nara onye a ihe. Otu Obama nọ na ndị Igbo, ha hapụgoro Obama, onye ọzọ na-awụdịghị onye welitere isi. Otu ahụ ọ nọ, ọ sị na-ekwe ihe ị chọrọ ide, oke egwu ekpe ndị ọcha ama na ha na-ede nke ha ede. O nwere ike ọ chọdịghị inye ụmụ ya, o nwere ike nye ya otu ikwuru ndị ụwa na-atụ n'ọnụ, ihe mie gịnị otu ahụ ka o si chọọ ya. Mana n'obodo anyị, ọkacha n'Igbo anyị, maka ọ na-adụ mma ihe mee akpọ ya aha. Ụfọdụ ndị anyị ha like okwu anyị na-ekwu n'ụbọchị nketa, maka o nwere ndị ha ji ihe ha. Mana nke wee eziokwu na anyị na-ekwuriri eziokwu. Ọzọ wee wụrụgoro na ị were ihe onye ahụ, nke wee eziokwu na amaghị isi ga-awụ eze echi. O nwere ike onye ahụ ị nara ihe ahụ, ị nwere ike nara ya na ya were rụọ ihe ọbụla ị ga-arụ, rụchaa ya. Ahụgwo m ibe arụchara ihe, ịma ịrụ ihe nwere ike were aha 5, mana imebie ga-ewe otu izu. Okwu m wee wụrụ ọma akwasa ahụ mara onwe ya. Onye mara ihe dị mma ya mee, maka na a na-asị na mgbe eche m na ihe a na-ekwu si na nne na nna mmete, ugbu a eche m na ihe onye ọbụla metere o ji anya ya were hụrụ ya. Okwu anyị wee bụrụ anyị ga na-eme ihe dị mma, na-achịkọta onwe anyị ọnụ. Anyị hụkwana o nwere ike ọwụ ha anyị nwawo, o nwere ike ọwụ ha anyị nwawo ndị na-eme ya ihe, mana anyị hụ
ka a na-eme ya ihe anyị enweghị anyị ekwupụ okwu maka na echetara m mgbe anyị na-etonite nne m si na ekwupụ n'azụ okpurukpu ọkpa nke pụtara na ọnwụ na egwu ibe mmadụ na-eme ihe ikwuhu iso onye ahụ were mee ihe ndị oyibo na-akpọ accomplice. Exactly. O wee bụrụ ya ihe anyị na-ekwu okwu ewu ka anyị nwee ike nọrọ n'udo anyị na-eme ihe ndị niile ọkwa ya wụ na agaghị na-enyi isi maka mgbe ahụ ị ga-aga chụpụ onye ahụ o jee obodo ọzọ mebi o nwere ike mekọrịcha nọta ọ gaghị na-eji anya ọma na-ene gị ọ ya wụ nke eziokwu ọ gaghị eji anya ọma na-ene gị o nwekwara ike mechaa gbaghalụ mana nke wụ eziokwu wụ na ahụ nta gbaza akụkọ ga na-akọrịrị ịmakwa na nke a mere nka nke a mere nka nke a mere nka anyị wụ mmadụ ihe ndị ahụ agaghị ebute ịdị n'otu ihe anyị niile anyị na-ekwu okwu ya n'ebe ahụ otu anyị ga-esi wee dị n'otu ọwụ niile ego anyị ntị n'ụbọchị nke taata ị ga-amụta ọtụtụ ihe ekwuru maka otu a ga-esi menwe ndị si na a ga-eme ọka mma ime adoption onye ọbụla ị na-ezi anya nwụzie otu ọ ga-esi were ka mma ị marịzie nke ị ga-ewere ka akara gị mma nwanne anyị sapi ndewo anyị na-asịkwa mgbe ọzọ ka ị nwee ike nọghachitere anyị o nwere ndị ọzọ nwere ike ha enweghị ike isonyere anyị mana ama m na anyị ga-abịakwa ọzọ itikwa okwu ndị ọnụ mana ihe na-agwa onye ọbụla bụ biko anyị bido ha ozugbo gbanye ya bata ka o nwee ike dịrị gị mfe maka ọ bụrụ na ị nọrọ chewe maka o nwere ihe ndebe anyị na-eme a na-eme ihe ahụ mbido onye ọbụla na-anọrọcha n'akụkụ ha hụ ha na ndị mmadụ abịa ekwuwezi ekwewe anyị na-achọ ihe na-ekwu ekwu o wee bụrụ ya ọ na-aka mma mgbe ahụ ebidoro ama na ọhụụ mgbe ahụ ka mgba niile ya abịa nwere ike a na-eme mana ọ bụrụ na ịnọ mgbe ebidoro ya gbanye ya sonyere anyị na-ekene ụnụ na ịnọnyere anyị mgbe niile daalụ sapi na-asị mgbe niile biko gbanye ya na-anọnyere anyị ọ bụrụ na ị gabenga pinye aka na-esonye anyị na Facebook ma ọ bụ YouTube ihe ndị niile anyị na-akpọ ya efere mba ụwa ịgbanye ya mee ya anyị hụrụ ụnụ n'anya ndị niile na-ege anyị ntị ndị niile na-ede akwụkwọ biko ndewo na ịnọnyere anyị ga-agbakwa mbọ nkwa na-abịaghachiri izu ọzọ nwanne anyị nwoke ijere si m kene ụnụ o nweghị ike ịbịanwu n'ụbọchị nke taata mbọsị ọzọ anyị ahụ ya anyị wee sị ka ụfọ ji fọ ka ụfọ a na-afọ nke onye chiri ya zere na mbọsị nta ka anyị mee gịnị ka anyị chụọ na Owere nchi ndewo daalụ nri nne unu ka chifo